na share video. Taba mkpọrọ ka anyị nwee ike bido biko anyị agha ebubo obi ị na-abata ị na-share video a biko ihe gbasara nsọ ala bụ ibe anyị na-ewere ya nwayọọ nwayọọ biko ị na-abata na-share this video biko ka ndị ọzọ na-asụ ya na ihe gbasara nsọ ala na ihe abụrụ ibu anyị na-ewere ya nwayọọ nwayọọ bụ na mmecha live video ozozi egozi just posting ka mma na-emezi nwezikwa ajụjụ ị nwere ike oji nwezi ike jụọ biko na-share this video ọrụ adịcha mma na otogo m postpone ya so ka mbido ebe m bidoro Bosi Agam General Hospital ahịa njere ịmago ihe mmadụ riri obodo ebe ijere ahịa ugwu awụsa nwere ka ọ dị ka isi o nwere ihe mmirizi ọlasa agha anya na-eme karị mmadụ na-ekwu biko na-eshi ya vidio ka anyị nwee ike bido onye nke a chọrọ ịjọ ili ozugbo ndị na-achọbeghị ka nkwuchi ekwucha ọ dịkwa na mma ọ na-achọ ije ọ dịkwa na mma ọga o nwere phone number I etinye ebe a the other phone m nke ọzọ nwere screen issue so m na-use phone number mara na my mother Theophilus ka wetegodu m ihe na gara abụ ka m use esa question biko anyị ebido ndị be anyị si na nwata tọ ntị na ana ọnụ ka danda nwata tọ ntị na ana ọnụ ụka biko na-eshi ya this video ma kụzikwa ihe ugboro na maka o buru ibu ka nkụzi taa ma mmetụ ya aka ịchọ eje live video ịchọkwa eje rapụ na ihe ndị mmadụ na-ada ọ na-afụkwa ụdị ọnwụ a na-anwụ kịta ka m bidogodo na last video m posturu ụnyaahụ maka ndị bịara ịjụ mma ha ya eyi akwa ụjọ ka arapụ ihe ka mba n'ihe m bịa a sị m na nwata tọọ ntị na ana ọnụ ụka danda ọ nwata happy Sunday everybody ana m ekene onye ọbụla biko doonu ọnụ ụka danda afọrọ m ụfọdụ ihe ma ndị na-edere m ihe edere ekwugo m ya biko ọ bụrụ na ị bịa na DM go straight to the point ajụna m awa you enweghị m efe ịsaghị ya ọ bụrụ mkparị anyị ma adịrị ọrụ m ebugodo na-eche ịsa how are you go straight to the point onwe ị chọrọ ịjụ m jụọ m ya onwe mbịabazi ịsa inye ọsa n'ime DM asakodo m ha nche ozugbo mana ụfọdụ bịa ha edegoduru m ha anyị na-achọ ka nsọ ahụ doo enweghị m time ha ndị bịakwa n'ịchụ nwaanyị ike ya agwụ Babe enter house biko asị m na nwata tọọ ntị na ana ọnụ kalanda biko ihe anyị chọ ka anyị malite ebu arụ achọrọ m ịgwa gị n'obodo ọbụla nwere iwu na-achị ya ọ bụrụ na ị gaa na mba Europe ha nwere ihe a na-akpọ their laws do's and don'ts ndị ọcha bụ ndị ejighị law egwu ndị ọcha megidere ihe mee ihe na ha nwere iwu maachị ma anụmanụ nke anyị na-akpọ ma nkịta ma ọsị ya nke bụ na onye ọbụla nwere ka isi ya etriti kọwanụ nkịta ịma na ọba anịma inwe ike inwe nsogbu mana abịa na mgbadata be anya ịgwa mmadụ na ihe a na-asọ ọ chọọ ka o wee religion wee kọva ya ọ ya gee ntị
Yes. Mana ihe Baịbụl na-akọwa ebe a bụ abụghị mgbe ọ bụla na-ama nnọọ mmadụ ibe gị ikpe, mana achọrọ m ịgwa ihe na-achị ndị be anyị na ihe na-achị ndị ọcha abụghị ofu, mana mmadụ ga-abịa n'obodo chọọ ka ọ bịa ka o tụgharịa ya na religions. Ihe a bidoro since afọ 2000, since ụka kwere na Jizọs apụtara. I'm a Christian. Since the Pentecostalism pụtara, onye abụ na achara chachi nke onye jeje were nke ya debe a na-ada na anwụnụ, mana mụnwa bụ ebere kwu na ya ama anwụ n'ike. Basị na mara Chineke na ndị ezigbo ndụ na-ene onwe m anya nnọkọta nje hospital lene onwe m lene ihe m na-eri, ghara imejọ mmadụ ibe m, ghara imetọ enu metọ ana, ghara imetọ ana. Enu bụ ike ịgbaghara mana gbaghara duru ihe n'obi. Ụfọdụ ya abụ ịjụ ọkwa Chineke kere m. God kere ihe niile a, mana o nyere ihe niile ahụ ikikere otu n'otu. Heaven can forgive but land never. Mgbe a na-asị Kraịst ọ bụrụ anyị iwu ịkwụta ọsọ ha wetagodo ego, ọsịa kedu onye esere isi ego m, ọsịa na Caesar, ọsịa give to Caesar what belongs to Caesar. Ihe ọ na-akọwa ebe a bụ ịmara ihe ruru onye nye onye. Ebido njọ, gịnị bụ njọ? Njọ bụ ihe mmadụ mere megide Chineke bi n'igwe, megide ana, ma megide njọ, ihe ọjọọ. Ndị Katọlik si na njọ bụ ịchọ Chukwu okwu. Ọ bụ ọsọ Chukwu ka ị na-achọ okwu. Mgbe ị mere mmadụ ibe gị megide ya ihe mehie, imego ihe a kpọrọ njọ, nke a kpọrọ ihe ọjọọ. Mana e nwere njọ karịrị ibe ya. Yes, ọ bụrụ na m bịa zuo pen a, ya na-ere pen a is 100 naira. Mgbe ejebe gị kịta wee jee waka dog wee zakọ property niile, ihe a pen 100 naira bụ ihe mgbochi. Ima ndị wee tee onye wee jee akpa Katọlik si ka ha nwere nnukwu njọ na gịnị obere njọ. Enwere classification of sin, mana Bible say all sins are equal before God, right? Mana nke iji bụrụ mmadụ ịbụ na oyibo gọọmenti, ọ bụrụ ka esi wee kpee ikpe civic case, ka esi wee kpee ikpe murder case. Igbo onye ogbu mmadụ dị iche na ikpe na mmadụ na ibe ihe nụrụ ọgụ. Ka m gbadatakwa ọzọ n'ihe m na-ekwu. Ndị Igbo nwere nkwenye na ọ bụrụ na Chineke bi n'eluigwe were chọọ oke, na onye ọzọ ga-ewere oke bụ ana. Yes, you go from the book of Genesis na akwụkwọ ndị ụka. God pụtara sị before the creations, obido sị let there be waters. Bible sị na onwe ka ụwa mmiri jos kpuchie ụwa. Chineke asị ngwa let's separate water from the land. Which means na ọ dị koriadị. God were chọọ oke, ihe ọzọ na-ewere oke bụ ana. And ihe niile ekere eke n'elu ụwa bụ fọma na ka o si wee pụta. That is the mother earth, is the mother of every created thing. And ihe ọbụla na-amụ ọmụmụ bụ nwaanyị ka ọ bụ. Enwere nwoke ahụ nnọkọta n'ụwa mụọ ọmụmụ na ndụ. Ọ nwaanyị na-amụ ihe ọbụla bụ ọmụmụ. Kpatara eji akpọ ya mother earth. Abụọ na mmadụ nwụọ akọ nta gị ma sị ọrọ ya ka eburu ahụ ya wee budaa mother earth. Ndị Igbo nwere nkwenye na ana a na-asọ na ọ ga-akwụ ụgwọ ya. Abịa na-asọpụrụ ihe dị n'ana. Then kedu ihe bụ nsọ ala? Nsọ ala bụ ihe mmadụ mere megide Chineke bi n'igwe, megide ndị ana na ndị ichie, ma megidekwa mmadụ ibe ya. Nsọ ala, that is sacrilege n'ọnụ oyibo. Ihe Chineke kere imegidere Chineke, megide ana anyị zodoro ọkpa, megide ndị ichie, egwu ndị ichie ma anọ ndị nwugoro anwụ, ndị ahụ your ancestors,
nda ndị bugo ụzọ wee gwube ngwuru, nda ndị bugo ụzọ wee kwuo okwu egwuchara n'iyi, ndị ebugo ụzọ bie ndụ a debe ya sụọ ya bụrụ ọfọ na a na-asọ ihe dị otu asọ. Ihe bụ nsọ ala na be nna gị ahụ ike ọ bụghị nsọ ala na Anambra steeti. Ihe bụ nsọ ala na Anambra steeti bụ ike ọ gaghị abụ nsọ ala gịnị n'Enugu steeti. Ihe bụ nsọ ala na Rivers steeti bụ ike ọ gaghị abụ ihe bụ nsọ ala na be m. Onye kpatara ndị gboo ji asị jee mara agbụrụ ị na-anụ nwaanyị. Unu nwee ike na-asọ nsọ nwaanyị ịgba n'ezi asọ, mana nwaanyị kalabara ya bụ abịa na be ha ọ bụghị ọrụ ha nsọ, maka na ọ bụghị ọrịa nsọ ịbata be gị ọrụ gị kụziri nwaanyị asị ya na-ekwe ihe bụ nsọ be anyị. Anyị na-asọ nke asọ, anyị adịghị eme ụdị a. Ọ nsọ ala biko o nwere mistake ime ịmakwa na ibu deputy Jesus sikwara peji mapụ. Ịmakwa na ibu deputy Jesus, leave this page before I start teaching. Even fools grow old. Onwe ihe one man dere yesterday mgbe necha age nwoke anya efe n'isi na Christ has come to wee si agịnị diọkpara gị nụọ ada gị nwaanyị owuterie. Yes, is na ada akpọ alụ wee si gị diọkpara gị jee ra ada gị nwaanyị. Okenye n'ọkata jos na-emetọkọ ka gịnị wee mekwenụ, ka gịnị wee mee ka m na-ajụ. Come ihe bụ custom, ihe bụ tradition, biko omenala dị before ụka abịa, ọdịnala na-adịgori. Ihe nji akọwa ihe niile abụ uche unu nwee ike ti ya. Obodo ọbụla nwere ka ha si ebi, uche gị ga-adị ya bido igbuo onwe gị. Mana ekwenye bụ ụfọdụ aghọtabi ya. We have been cleansed by the blood of Jesus. Enwebe onye blood of Jesus ada clean. Na ihe a sị gị bụ abstain from this. Ndị bụ ụlọ na-asọ ya asọ. Ihe a bụ okwu egwuchara nwa yi. Obodo ọbụla nwere ka ha si chekwa onwe ha. Obodo ọbụla nwere arụsị ha ji chere onwe ha. Obodo a nwere ka ha si eme. Eji kpọrọ Christ jee temple with kpalakuku na. Ebe Christ bụ God, and I happy if we are a temple pure, made that purification. Above not God, but any mosaic law needed was kept. I don't sala. Here sala no obodogi wike monoga. Now I claim love and like it. I report to career years, so I rest. Ihe bụ nsọ ala n'obodo gị bụ ike ọ gaghị abụ nsọ ala n'obodo nke m. Ya ka eji kpọọ ya nsọ ala. Ide mmiri na-ada egbu eke. Mana iji Abakaliki enwe ndị na-eri ya. Ndị Ọka ada egbu mọnke. Mana enwe obodo ị ga-eri jee ha na-eri ya. Ndị be nna m ahịa ahụ egbu eke. Eke bụ ete ntị anyị. Na eke ahụ bịagodu be gị nwụọ, ị ga-emeri ya omenala. Isigodo niile eje ụka eke ha na obe gị nwụọ emegharịa, you see the repercussion immediately. Onwe ihe gbasara gị o consign họ gị, mana ihe abụgo ihe nsa ọ dị. So in order to ịfụrụ anya ịrapụ ojuma ya gara onwe ya, and by mistake na onwe ka eke ha si tụọ gị itie eke atụọ na mgbe ọ bụọ gị asụ ozugbo onwe esi ya eme gị omufukwe na-echeji. Mana ọ nwere ike olu Abakaliki ịma na-afị akwada ọkanụ m ka ụnụ nwara ebe nsi apụta nnobi na-afị ejuna ọ nsọ be ha. Mana inye m ejuna na m na-eri ya were ya sie eri ezigbo ofe, is a delicious meal for me. Then kedu ihe bụ arụ? Arụ bụ ihe mmadụ mere megide Chineke bi n'igwe nya ekwuo ndị elu ma a na-ereferụ God, megide ana ndị ichie, megide mmadụ ibe bịa megide arụsị obodo. Ebe a bụ ebe nsogbu dị na arụsị obodo bụ akọwago m ya.
na otu a ya na-egbu eke mana ndị a na-eme ya ọ bụ arụ igbu eke na be anyị ọ bụ arụ igbu eke na ite mmiri ọ bụ arụ mana ụfọdụ ga-asị nkịta igbu eke ahịa arụsị ka ị na-efe ọga ife irie na ike ga-esika iru obe nna gị ji egbuo ma ọ bụrụ na unu na-egbu now akọwago m ka ị wee ghọta classification of ihe bụ njọ nsọ ala and ihe bụ arụ. Then enweziri nsọ ala obodo dị iche iche na-asọ nwezie nsọ ala jikọrọ ala Igbo niile ọnụ. Oh guys, na gịnị mere? Woman cannot give birth without a man. Nobody is disputing that. Man, ị gaghị amụ nwa. Anything, as long as no, you can never be a mother. You can father a child, but you can never be a mother. That's why one is a creator. Anything that can procreate, be a creator. You open again your window, Ganand. Now, ihe niile ndị abụ okwu ekwuchara wee ṅụọ iyi wee sụọ ọfọ na ọ ga-adịrị anyị otu a obodo agbakọta aka sụọ ya ọ bụrụ okwu ekwuchara wee ṅụọ iyi o wee dị ọkpụtọrọkpụ wee dịrị gara. Ọ ya kpatara ndị Igbo na nwanne anaghị anụ nwanne ya na amename. Mana ije n'obodo ndị Hausa diọkpara nne m nwa ya nwee ike ịnụ nwa ma Chineke enwere ntị ya ma ọ bụrụ na anyị bụ ndị Hausa. Omenala ndị dịrị ndị ije Europe na nwoke ya na-ara ibi. Ije na mba Europe na nwoke ya na-emekọ mmekọ nwoke na nwaanyị ọ bụrụ ọrụ ha njọ mana ịgbadata ala Igbo ọ bụ arụ. Ebe a ka m nwere igwe ịkpata ụmụ nwaanyị ndị di ha na-anụ ndị na-anụ homo ọtụtụ n'ime ha bụkwa ndị nọ n'ahịa ahụ maka na di ha ji ego ha anọghị nwekwa ndị chọpụta anụ gbapụ jebe ire onwe iche ndị a dị iche adị m agụkwa ha asị ndị na-eflekt ihe ahụ bụ arụ maka na mgbe obodo Igbo kpọmkpọ ka ọ na-eto kpọkirikpọ so ọ gwụcha ka ọha m n'ọnụ. Denu kedu anyị nwere arụ ọzọ jikọrọ Igbo niile ọnụ? Den abịazie n'obodo enwere ezinụlọ dị ọkwa osusu ala ịpụ arụ. Ọ dị n'obodo ọbụla maka ndị chọrọ ịpụ arụ ndị na-ajụ m ọbụrụ m eze nwaanyị ka eji abụ dibịa. Ọ bụrụ na imetụ ihe arụ na be anyị na be nna m enwere ezinụlọ amanọmda ajụ osusu afọ ịpụ arụ. Otu a ka ọ dịkwa n'obodo dị iche iche a na-eje kpọọ ndị ahụ ijekwuru ndị ahụ gwa ha na ha maka ha si obodo ọbụla nwee ka ha si eme nke ha. So otu a ka ọ dị. Ihe m ji gwa gị na ịbụ na ndị ụka mana ihe bụ arụ bụ mgbe m na-ekuzi ya bụ ọchụ ka anyị bido n'ịkwụ ụdọ. Ọ bụrụ na mmadụ ịkwụ ụdọ ebe a kịta abụ igbu ọchụ. Ndị Igbo nwere nkwenye na mmadụ enweghị ike ịnapụ mmadụ ibe ya ndụ ma mmadụ iwepụ ndụ nke ya maka na ị gaghị ekenwu ndụ. Ị gaghị enyenwu ndụ maka na ndụ karịrị ihe eji azụ ya. Ọ bụrụ na mmadụ kwụọ ụdọ ebe a kịta ife nke otu onye ahụ na-ene a ga-emepụrụ ya omenala. Kedu ihe o jide otu ahụ? Maka na ị napụrụ onwe gị ndụ maka na igburu onwe gị maka na ị gaghị ekenwu ndụ. Ọ bụrụ na anwa atọtuo ụda bụrụ onye ahụ na-awụ ejenie chọsụ nye ezinụlọ ahụ 3 months okpo ka unu wee na-aghọta ihe a na-akọwa ka ị wee mara the level of ụdị ihe ọjọọ bagoro ala Igbo ime igbu ọchụ. Mana taa mmadụ na-anị obi were poison gaịrị nwanne ya na ndị di na nwunye na-eme ha mụkata nwa ha amụghị onye nwunye ego ojema abortion ebe unu na-eme sọsọ abortion ndị a na-enweghị ihe a na-akpọ miscellaneous abortion na nwaanyị dị ime nọkata nwebe miscarriage maọbụ na nwaanyị dị ime n'anya ọ bụ na nwa ọmụọ nwa anọ ga-abụ nwa disable a na-ewepụ nwa medically ma ọ bụ na nke mmadụ afọ ime ọ bụ arụ. Ọ bụ ya kpatara n'oge gboo ọ bụrụ na agbọghọbịa kwado ịlụ di nne
nna ya na-akpọ ya jụọ ya ajụ, mana mgbe ahụ ihe ọjọọ adịbọ. Ọtụtụ ndị nne na nna anyị lụrụ di duru di as a virgin. Nne na nna gị mara ịma nwoke, ọ bụkwa na mara gwa nwoke ajụọ ya ajụjụ, a na-akpọ ya jenasa n'anya ọ bụrụ na ọ nwara arụ dị na ndụ nwatakịrị nwa agba. Nne na nna ahụ eji aka ekpopụ arụ a bifo baba be nwoke ka ụzọ ya nwee ike dị larịị, ka ụzọ ya nwee ike mepee, ka ọ ghara ibu arụ wee bakwudo onye na-anụ ya. A na-edekwara ya nke nwoke otu a. Nne na nna ya na-akpọ ya jụọ ya ajụ dịka ndị bụ dinta n'obodo, maka dinta nwere ike ji ịgba anụ gbaa mmadụ na onwe ike ka ha jụọ ya ọgọ. Ọ bụrụ na ị na-anya ndị na-agbụrụ nna nna ha bụ dinta, ị ga-achọpụ na ọtụtụ mgbe ụfọdụ ihe ike na-eme na agbụrụ ahụ, maọbụ ndị nna nna ha gbatara mgba, maọbụ ndị a na-akpọ eje ọgụ n'oge gboo, maka na ịgba mgba abụ obere ihe, maọbụ ndị na-eje anụtara obodo ọgụ. Ụfọdụ na-agbanyere ya ọgụ. A nchigha azụ n'ihe m na-ekwu, aka m na-akọwa igbu ọchụ dịka ịkwụ ụdọ. Mmadụ kwụọ ụdọ ebe a kịtị, ịma ntụtụ onye ahụ otu a. Ee, ọ bụgoro na ọ na township ka onye ahụ kwụrụ ụda, a ga-eje kpọọ nwa di ana kwụrụ ụda, onye ahụ nwụrụ anwụ, maka amagoro na township a ga-achọpụ onye bụ nwa di ana ya. Kedu ihe eji achọ nwa di ana? Akụzigobu m ya ebe a. Nọmba 1 bụ aja ọjọọ bụ nwa di ana na-ebu ya. Ụzọ siri ike nwa di ana na-aga ya. Ihe ọjọọ bụ na nwa di ana na-ebu ya, maka na ọ bụrụ na ana dị inye nsogbu zuo ihusuru nwa di ana ahụ ọ tụọ, ihe nwa di ana ga-eme ọbịa ebe ahụ okwuo okwu si na ya bịakwa ịkpụ arụ ya onye a mere, kama na ihe abịa bụ ka ya kwuo okwu ka e nwee ike wee buru ya na wee jee ihe kwesịrị ka eme. Nwa di ana bịakwuchie okwu, ihe n'idiri bụ okwu ọnụ nwa di ana. Enwe obodo na-eme ọjị, ma ọ bụrụ na ndị o dere ịtọtu ihe aha anọghọ, eburu onye ahụ amabunatakwa ya bịa nna ya. O nwere ike eburu ebu jije na mọchụarị, ejezie kpọzie ndị ọ bụ ọrụ ha ime ihe dị otu a, akpụ arụ ahụ kpụpụ ana ahụ tutu abịa donye onye ahụ na a ga-emesu ana. Nke ahụ bụ iwu, isi na asị trai ya. Ma ọ bụ na mmadụ mara ụma na ịmara ụma wee gbuo mmadụ n'omenala Igbo, a na-akpọ ya ịgba ọsọ ọchụ. Inwe ike ịgbapụ obodo 7 years ama mfụ gị anya. Ee, ka ị eji aka gị gbapụ ịgba ọsọ ọchụ n'ihi gburu mmadụ na-amaghị ama. Ọ dịkwa na according to Nigerian government na ịchọ ka ime ịmara ma mgbe iji wee sụọ mmadụ ị ga-anarịrị ọpịpị ịtalị gị. Mana taa nne na nna na-afụ ka nwa ha gburu mmadụ, kama a ga-eme ihe kwesịrị na ha emere nwa ahụ visa, nwa ahụ agbara je obodo. Na-enye ụmụazị niile kọmitiri ụdị ya nne na nna ha kpọpụrụ, enwe nke doro isi, nwe nke doro ọdụ. Ọzọ, ọ bụkwa niile ebe a n'ihi na-azụ fake drugs, anụ send you ọga agbụrụ gị ga-ebe akwa ahụ. Chineke, ị ga-anọ na-eme gị n'anya. Ọsọ gị jee zụọ nwa gị na Harvard, ị ga-anọ ndị a na ga-eji nwa gị pịa gị ọtịta ịtalị apịabi. Ya jee nene ka ndị gboo sizo nwa. Onwekwa onye si na ọ bụrụ egwu mmadụ. Nene Peter Obi, ọpọn ha ọrụ ichi ọ dị, onwe onwe ogonyere moto, ịpụta eje rụọ ọrụ gị rute ego moto. Nwere onye bụ sent, mana kaba ahụ na-ezere nsọ ala na arụ. It will make you to live more longer. Ụfọdụ nwere ike isi nke ekwana maka politician, ohi ka ha na-ezu. So ka nchi ya kwa azụ. Okay, onye kwụrụ ụdọ a na-atụfukwu ya n'ajọ ọhịa. Ndị Igbo na-eje tụfuo ya n'ajọ ọhịa maka imerụrụ ala. Gosi gị na ihe ahụ o megodoro bụ ihe ọjọọ, ana na-asọ ya nsọ. Yes, igbu ọchụ wee jekpụpụ ya. Even ndị ụka Katọlik, abortion izizi mere fada echirita ahụ ike absorb according to church tradition. Mana abortion gị ruo ịpụọ, asị gị chọbazie bishọp ma ọ bụ Mosino to tell
the gravity of ihe iwu fọbara ihe ọ bụ. Even na ụka mere ghọtara ihe bụ gravity of bloodshedding. Fada echiri ọfụ asị gị na ọ bụ fada aga nyegburu gị nkwupụta na nke a. Gị ga-echọba fada Mosfilo maọbụ a bishọp. Ihe m ji agwa gị ya bụ anyị dị na ya. Uche gị ga ọzọ. Ọ nwere ihe m chefuru ikwu. Ọ bụrụ na ịmụta ụmụ, biko kpọrọ ụmụ gị na-anata ụlọ Krismas. Achọrọ ịba ya gbasatara mmekọ nwanne na nwanne. Ezi nne na nna na-ekwe akpọ ụmụ ha anata mgbe anyị pere mpe onwe ike on Sunday so na next Sunday ọ bụrụ be nwanne ya nwaanyị. Ihe eji eme ihe niile abụ ka a kụọ mkpụrụ n'etiti nwanne na nwanne. Then abazie Krismas anata 20 ya ji anata bụ emechie ndị ha nata. Eme gị introduce ka ịmata na onye a bụ nwanne gị, na onye a bụ ikwu gị, na onye a bụ ibe. Akpọrọkwa gị jee ikwu nne mmadụ, ndị a bụ nwanne gị site n'ime otu a. Unu ga-agba na onye a bụ nwanne. Ị na-akọ nwatakịrị mkpụrụ ihe a n'ime onye kpatara ndị a n'obodo oyibo. Ọ nwekwa ka ọ dị fukwu nne n'ọfọ ha nchabicha abroad. Cousins anọkọtaba fuko onwe ihu n'ihu. Kama ọ na bido kọlụ ka a ga na-akpa. Ụfọdụ ubi Kaduna, ụfọdụ ubi Lagos, ụfọdụ ama nwanne ha, ụfọdụ amaghị ikwu ha. Onye kpatara tutu ebido na alụmara sị ka eje nene ma enwere mmetụta site n'ọbara. Ọ bụrụ na ọ karịgo ihe a kpọrọ 4th generation, egbuwa akpụ ibe nne ya, maa na onye a na onye a ka anụ, maa na onye a na onye a amanụ. Ndị ha na mmadụ nwere mmetụta site n'ọbara. Cousin mana taa cousin na-ara cousin ibie. Enwe ha ihe mere na ịnakọtazie save the widow makwa m na ọ nwere ihe mere ihe mere mgbe mpepe. I'm not condemning you. Ọrụ nne na nna gị kwesịrị ịrụ mana ha arụghị ya. Ana jiri ọbụghị m jiri. So jee gwakwa nne na nna gị si ya na-ekwe ihe merenu nwa di ya na jikpọrọ nwa di ya na ibie na mkpụrụ ike anụzia dị na ọkpụrụ nwa na-etigharị. Ọ dị ndị a n'ọsịsọ maka na ha ịdị mma edere ha nwa nwa ebe a ka ịbadere iwu ọfụma ọfụma. Mmadụ inwe mmekọ dịka nke a kpọrọ lelee. Nwaanyị na nwaanyị ime mmekọrịta ọ bụ arụ n'omenala Igbo. Mana taa a na-abazi ya as club. Nloro ndị western ndị ọcha a na-etirikọ mmadụ gbogbo. Na-ewu dị ọnwa a na-anwụ kịta. Ọ bụ ihe nchọ ka mmeghe ka ịmata. Bụrụ iwu na ị ga-eje chọọchị bifo ibite ndụ aka. Before Christ abịa ndị mmadụ na-ebi ogologo ndụ. Before Christ abịa a na-enwe ego. Before Christ abịa ihe dị mma ka dịkwa. Even Joseph of Arimathea provided ebe enyi Christ. Ọ bụrụ a Christian. Mana ọ bụ ezigbote mmadụ bụrụ ọgaranya. Nwanne m asị gị na ha na-asọ ihe asọsọ ihe ahụ asọ. Maka ịma ka ọ dị. Onye a metere mfụsọ m married women ịpụta ihe dị pịa na bi. Onwe ka o si bi. Ịma ihe kwuru obi ọbụla nwere ihe eji dobe obi. Ndị gboo bụ ndị adị eme ihe ha na-ala ike ịba n'ọgbụgba ndụ. Maka ha kwetere na ọ bụrụ na mmadụ na-abụdo n'ọgbụgba ndụ na agbara ndụ a obi ga-egbu onye ọbụla. Ha na-ala ike ịba n'ọgbụgba ndụ ka enwe ike wee debe iwu. Even God efu bụ a covenant God. Gịnị ya gba ndụ ọ na-aka egbu faster than mgbe ị jọs gasị onwe gị otu a. Ịma ihe eji ugwu obi bịa nakata ibido na-eke onwe anọkata ya eme ya gwe asị gịnị na-eme ọ ya akpa ya ka ezi mgbe ụdị nke ahụ. Ọ dị na nwoke dị na nwaanyị asị gị na-asọ ya asọ ya asọ lelee enwe nwa gị bi na boarding school ma ọ bụ nwoke ka abịakwa na nke nwoke ọ bụrụ agege. Mana taa ụmụ anyị nọ university ma ndị ọgaranya na-eme ya. Ọtụtụ ụmụ anyị bụkwa ndị biri dị n'otu ụdị ahụ
dịka ị bụrụ nwaanyị na-ebe chọpụta na di gị bụ ụdị a, pụta ebe ahụ. Ụfọdụ ahịa egbe pụta maka iyi ego, nwekwa ndị dị proud pụta n'ọrụ onwe ha, ụwa akpụrụkwa ha n'ọrụ, mana onwe ya gbasara. Kpụrụ ana n'ụzọ kwu ekeresu bie ndụrụ onwe megide ka ndị elu na ndị ara ghara icheta ya. Mana ọ bụrụ ana nọ nke mfọta na-eme antị ebe ị nọ ka ị ga-anọ, andụ mgbere gị gbanatakwuo apịa gị ozugbo. Ka uche gị dị ya. Ọ bụrụ na gị na mmadụ nwere mmetụta site na nwanne, antị gbafere gbata agbafere. Onye kpatara oge anyị na-eto, my father gwara sị na ya chọọkwa ka anyị mee ọyị n'obodo anyị atọ. Kedu ihe o ji kwuo otu ahụ? Maka o nwere ike ọ bụrụ na otu a mbụ onye Umudu, o nwere ike mfu onye mbụ mụ na ya na-eme, mana ma na mụ na ya relate. So lesie ya ka ọ bụrụ oso na ebie, so that enwee ka bụzie na nchọrọ ịnụ onye be anyị, you are free. Ọ bụ ọrụ gị nne na nna ịgwa nwa gị na ihe bụ nsọ. Maka ndị dị mkpa ofesi ka m na-ekwu okwu, nwaazị amụrụ obodo ebe na-emekasịkwa emekasị. And the mara as long as n'ịbụ onye Igbo, ọfala Igbo jikwara. Yes, inugodo onye ọcha, ọfala Igbo ji. And when we find it out, ndị ọcha na-aka adị faithful than ndị be anyị. Want me anywhere, come on, uju ọsọ gị na ya anụjuo na oji aka pụrụ owu. Ka m na-agakwa n'ebe m na-aga uru, mmetụta nwoke na nwaanyị, maọbụ mmadụ inwe mmekọrịta nwaanyị na nwaanyị maọbụ nwoke na nwoke nke a kpọrọ agege, ọ bụ arụ. Mana ije ebe ndị ọcha ọ bụghị ọrụ ha arụ, mana ị ga-acha ka aja ihe ahụ a na-eme ebe a ka eme ebe a, ọ bụ asị. Aja ala Igbo agha ekweghị. O jiri bụ na ojiri. Ọzọ bụ mmadụ ime ihe edebere arụsị, dịka ndị a na-ayị ndị ụkọchukwu, ndị pastọ, ndị fada. Naanị ebe ahụ bụ ebe ọtọgwụrụ na aramara ihe a kọrọ Chukwu, ma ọ bụ pastọ, ma ọ bụ fada, ma ọ bụ reverend, ma ọ bụ ụkọchukwu si ebe a pụọ. Ndị nke ga-adị disastrous. Last year ka m kọrọ akụkọ otu one woman si bịakwute nke ọrụ m, ụmụaka ịtọ ya jeru di na tara ata ego. Nwa ya nwoke n'obodo oyibo, yes, ego ọ na-anata onye nsọ Chineke, o ji akpọpụgo ụmụ ya obodo oyibo, ihe niile na ya etinye. O wee jezie ka ọ gbaa afa. Onye afa wee na-asị ya, kedu ihe jikọrọ ya na onye agwụ oyibo? Ọsị ya, gịnị bụ onye agwụ oyibo? Dibịa wee kọwaziere ya fulu. Dibịa wee sị ya na nke a bụ mbido. Nwaanyị wee na-etigharị. Asị gị na a na-asọ ihe asọ, sọrọ ya asọ. Asị na gị na ihe a bụ ihe edebere arụsị gba ọsọ. And achọpụtara na ndị mmadụ na-aka atụ arụsị egwu karịa. Onye fụ egwu arụsị fụ ọkụkọ arụsị, ịkụkọ ya esi n'ezie arụsị, ọkụkọ arụsị kpabatagodu na bie, o ji aka ya nwụrụ ya nwụrụ, nwụkpuorie ya ebe a. Onye Chineke kpọrọ ọkpụkpọ okuko o jere ya ozi. Ihe afụ onye Chineke kpọrọ ọkpụkpọ okuko ọrụ ya ọrụ. Gị mapụ agbọghọbịa na nne nwaanyị ga-eburu onwe gị chee ebe a. Kedu ihe iji butere agbụrụ gị nya ọgbụtọrọ ọkpụ? Onye ọbụla bụ ma ibu dibịa, ma ebu onye ụkọchukwu, ma ebu pastọ, ma ebu fada, enwere njirimara akara ha na-ebu, ada afụ ya anya. Den enwere agịrịma na-adị ha n'ime, ma dibịa ahụ ọ data, maka dibịa ahụ je data dị dibịa, ọ ga-eririri amụsụ. Enwere ihe o ji chere onwe nke dị ya n'ime, ị gaghị afụ anya. Otu a ka ọ dịkwa ndị Chineke kpọrọ ka ha jere ya ozi. Enwere akara ha na-ebu. Ụfọdụ n'ime ndị dibịa bụchakwa akara God kpọrọ ha ka ha jere ha ozi. Mana ụfọdụ bụ ndị Chukwu kpọrọ na-abụ oyibo ka akpọrọ efe, o nwere ike emechazie ọrụ bịa n'ọdịnala. Mana akara ọgbụgbọ oku ahụ dị ya n'ime, nakata iburu onwe gị jee tụọ gịnị ya na-apụ. Nene ihe niile dịrị ụdị ndụ ahụ, nene ka laịfụ ha dị. Anakata ma ndị nwa gị na-asa abụ mas,
a na-enye chi onyinye n'ụlọ ụka sị ndị gbasaba gụ ego nwata pụọ ọ chọrọ ego wee na-akpa sorry ebew nwa gị dị akpịrị nye ekpujediri na-ekpuchere ihe ọbụla bụ eku aja bụ ebe mmụọ na mmadụ na-akpakọ nkata a na-enwe boundary a na-enwe nsọ ebe ahụ iji ekwu Exodus chapter 19 I think so ifu ebe God kpọrọ ụmụ Israel sị ha bịa gbagote n'ugwu ka ha na-akpa nkata mgbe ha si Moses na ha achọzi ịnụta ịbịa gwa anyị na anyị chọọ ka Chukwu kpaa nkata God wee nye ha nsọ ordinances na gị na nwunye gị agha emekọ to tell you ihe mpịtọ oh my God di na nwunye ka God si ịma nụ na emekọ na for 3 days ọ bụrụ na ụnụ chọọ ka mụ na ụnụ kpaa nkata and ụnụ bịa ụnụ abịa dị n'akụkụ ugwu just na ọnụ n'akụkụ ugwu ụnụ arịgote dị na-arịgo nyecha ha iri na ha ga-eme God bịazie tọnda na-agba nweghị onye na uri sọ Moses na anị gbara arụ ọsọ ka inwe ike dị ndụ ọzọ nwoke ịdị na nwunye mmadụ ma ibu okorobịa ebe a ma ibu nna mmadụ ebe a si na nwunye mmadụ pụọ kedu ihe o ji bụrụ nwunye mmadụ nke izizi bụ na nwoke ahụ na-arụ ya akwụkwọ ụgwọ isi nke ịbụọ cheta na nwoke ahụ na nwunye ya gbara ndụ mgbe ọ bịa butere ndị bedgel mmanya nke ịtọ ndị ezumezu ndị ichie bedị nke nwoke na ndị ichie bedị nke nwaanyị enwego ọgbụgba ndụ ụbọchị ebe a kwụrụ ụgwọ isi nwa agba nkwụ ya nwoke ebugo na ihe a bụ nwunye m ọ bụ ozi enyi m kpatara ọ bụ na di na nwunye rugide akpụchi ya ngụ egbubego ụtọ dị ebe a nwaanyị ibifere ime ihe ọ bụla ị chọrọ ime mana ọ bụrụ na ndụ nwoke ka dị gị n'isi i wee nọkọta ifufe ozi nwa agbọghọ wee bụrụ nwunye mmadụ ka ị nọkọtara jee na-edina ọ ga ị na-ekwu onunu yes enwere one of our family friend nwụrụ na a young boy of 36 years ịnọkọta jenara nwunye mmadụ dị mmanụ na nwunye ya na-enwe ọgwụ nwoke abịa chie gị warning na shop gị sị gị hapụrụ ya nwunye eju dị man ejezie tụọ gị na arụsị arụsị gburie ego ole ka mami ya na papi ya spending eji wee kpọchaa arụsị ife wee buru ozi wee bi ndị bịa leave somebody's wife alone enwere ụmụ nwaanyị bụ ekwensu ụfọdụ ụmụ nwaanyị bụkwa ndị na-echekwa ụmụpọ ibi ha madam bụ n'ime otu ahụ set ya madam tara ọ ihe niile ọ na-ekwu na-erekọd ya rekọd si ebe a pụọ women are devil ịfụrụ anya ka nwaanyị bụ oge gbasara gị nkata di ya abụrụ mmadụ di ya na-emegbu ya emegbu ma anụ o nwere target nwaanyị abụrụ nri a na-eri kwada especially nwunye mmadụ ahụ akpọrọ ya ịnọrọ anya nwunye mmadụ ma aka ndị a na-ejide gị ihe nwaanyị anụrụ di na ndị a na-agbago ndụ enwe onye anakọtara mgbe bifo papa gị ma ọ bụ onye bụ okenye na ụmụnna ebinye nwaanyị ọbụla nụrụ di mmanya a na-ebu ụzọ gwụpụrụ ndị a na nke ha kedu ihe a na-ebu ụzọ eme mgbe a ka ha nwee ike gba akaebe ma dọrọkwakwuo na ihe abụ okwu ekwuchara nwaanyị na onye a na onye abụrụgo di na nwunye for your mind iche na ihe ahụ awụpụrụ na just like that brother m until you are joking iji onweghị egwu ọ ya kpatara na e nwere ọtụtụ ụmụ nwaanyị dị faithful taa na-adị eso nwoke di ha bido bewube ha nkere o were iwe agịrịma dị ya n'ime gwa gị okwu ọkpọchiere gị ụzọ ụfọdụ nwunye ụlọ bụ gịnị akọrọ arụ ọnụ ụtụ that day will be bad for you ịchọrọ gị na-eme ya uche gị dị ya rapụ nwunye mmadụ aka jee chụọ nwa agbọghọ chọrọ nwunye nke gị ọzọ enwekwa ndị na-ebe a ha bido ime ajadu enyi ị chọọzi ịma maka ezinụlọ ifesizie wido ọ gaghị jokino kesi nke njikịta ị nweghị ihe ị na-eme mana ị na-aka ene wido anya karịa nwunye gị ichere ime wido oyi na ọdị isi akọwabugo onye na bido mkpọ na ikpuchi ajadu bụ ọnụ ndị ichie onye ji ego na-eje ebe ahụ ị jiri ego si ebe a pụọ ị ma ebe ịrụ ọnụ two families at the same time ị na-eje achọrọ ihe na-ebe nye mmadụ
na-achọ ndị a n'okwu ọzọ. Nwaanyị ịgba n'ezi nnukwute arụ ka ọ bụ. Enwere ọtụtụ obodo sụpụtara nke ihe na nwaanyị gbaba n'ezi diọkpara ya nwere ike nwa ọmụ onwe dịka ndị Urobo, ndị Enugu, dịka obodo Bini wee dịrị gaba. Ndị Ataba anyị na-eme onwere nwere ihe ọsọ gị bata ebe 12 dị ga arịre na ịjọghị isi ebe maka ịgba ihe chere gị n'ihu ara ntamu. Ị na-achọ gịnị n'ezi? Ọ bụrụgodo na di gị abụrụ ngwa ka enwe ihe a na-akpọ iwepụ ọkpa n'ezi, di gị mere gị dị omenala iduwe ihe ọbụla nsọzi gị na-eme ọma na-eme dị man affect ọma mmezi gị. Mana ọ bụrụ ana na ibipe dị man ọfa ji kpatara o ji ebu nwaanyị bido bewe ụda ahụ, nwoke ahụ ndị a na-ebido na-akpakasị aka n'ahụ ihe ọ na-eme ama ngazi aka. Ndị a na-ebido ịbọ ya arịbọrịbọ n'ahụ, ọ na-agasị agasị ịfụ dị man mgbe ọbụla ọ na-elu ukwu weri andị ka ndị anaghị esi wee pịasị gị bụ nwaanyị ọpịpị ịtalị bụ biznes dị gị gbosaa gwa ha echebute responsibility bụbụrụ isi ozugbo gwa ya dọrọ ọnịne dị gị ruru ana wa gị ma ya na-akpata di wee na-enye nwoke ahụ ọsọ gị nye nwoke ahụ 1 billion ego ahụ ya gwa gị otu m anywhere ị na-egwu egwu ọ bụ iche ịga nwoke ngwa ibu ka a ya ebo gị ma gị ebubezi family responsibility ọgwụ ụlọ gị ịzụ ụmụazị ihe anọzi ebe a na-ata kekekekekeke afụfụ ebube ebe a onweghị nwoke a na-eme onweghị nwoke a na-eme mana ọ gị bụ ụzọ chọta ihe na-achọghị. Before you know it, dị ga-adị wee yi onye ara ọ ga-eme ya ọma mbụsị mmadụ maka na mgbe ihe anyị na-agarị people are seeing you. Ọ bịazie na ahụ dị man ọ na-arị ya maka ọ na-eme ijecha bata ịbịa were aka asieri enu then ihe ndị a naghị emezi ka agwa gị spiritual. Gịnị bụ because snapping like na ihe a ka ihe ahụ ike na-amarụ m agwa gị bụzi nwaanyị spiritual perfume. Mgbe ụfọdụ ihe ọsọkwa gị suo ya gị ma ga-ejikwa aka gị bupụta onwe m site na agba. Ọ nwere ike ị na-ezi aka ndị mmadụ eri mana ị na-agba n'ido anakọta emekarịkpara ihu ndị mmadụ onye nọ n'akasị nwaanyị a dịka ọ na-ebi ajọ ndụ ịghọtakwa onwe m ịmara onwe eme ya ibu ka ndị anaghị epo gị ma ya na-ebuzi gekwe m ntị o ịfụ nwaanyị na-aha agba n'ezi ọ ga-agbakwa gị ọgbakwa na ya gekwe m ntị ọga ọgbakwa na o wepụgoro gị price court go and collect it there. A na-ejekwa ebe ahụ ewu ya jee were ya ebe ahụ. Ụfọdụ nwoke na-eme ọ bụrụ na ndị nwunye kwa ka ha bịa were ha edobe ahụ na ha achọghị ijeje were ya ka ha wee mewu. Ndị be nke nwaanyị wepụrụ ego a na customary court na-akọpụ obodo gị ọgọgọ sendigoro gị ụtọ ịfụ nọ na court ahụ gị gbajizi onwe gị nwepụ ihe gbasara ya maka ego ahụ anọzi ya n'aka ọpụgo ka nchi ya azụ n'ihe mmiri eburuzi ibu boru family. Ifu nwaanyị na-ebu family n'ahịa n'anya ụna a ga-adị grace ọ ga-adịkwa isi o onye ome mfụsọ mmenụ dị nzuzu enweghị ipa echekwa ka ọ bịaza gị saa na ma ọ ga ọdịrọ possible mmadụ bụ mmadụ nyere nwunye gị aka ị nwere nsogbu enwere ị ga-enyere nwunye gị aka nyere nwunye gị aka mana ebe ma na-alaiki ya bụ enwe ụfọdụ ụmụ nwaanyị na-eme ha bido ọrụ ọnụma famili ha ga-achọ ka ha mee ya n'ilo ka ndị mmadụ marụ mana ka m gwa gị nke bụ eziokwu gị nwa bụ nwaanyị na-ege ihe m na-ekwu ebe a ọ bụrụ na underwear kwesịrị ịsa gbasaa ya n'ime iwee chiri dị gị gbasaa n'ire ị na-akparị onwe maka ịkparịcha dị gị a n'ihu ndị mmadụ ndị afụ dị gị ha ma nwee regard for your husband. Many
women bube ha taa but ya ama ọ pụtakwa ọkọva adị ka di ya nwee ike move pụta ebe m na-eje. Ọ bụrụ na nwaanyị bụ ezinụlọ efia odemo na nwaanyị ahụ efia you will know ọ bụrụkwa ndị na ya ọsọ gị kpuchie pretend ya abịa m nwee ndị na-enwe ahụ ọkọrọ bụ na ihe gafekwa ha na ahụ ha ahọrịa o nwere ike ọ bụrụ na ka Chineke mere nwaanyị ahụ ọ gbaa ezigbote mma ụdị mmụọ mmadụ onwe ihe di ya na-eme gafe ndị mmadụ asị akụkọ ọkwa na mma niile ụmụ nwoke pọtesị na nwoke ahụ dị nso inwe ike ịkọ ihe niile na sọsọ nechọ mana nwaanyị ahụ na universe mana nwaanyị ahụ ada afọta. I'm telling you the reality of life. And ihe ha ga-emezi bụ maka na ha enega anya dịbụ nọ na the family nọ na mana aka nwaanyị dị ọcha ya emezi ha bịa tiwara nwaanyị ahụ ihe nwaanyị na-eme ebidozie na-aga. Yes. Ihe echi inu a widow nụọ mana kaba arụ gba widow ka ha kwuchi ya ngụ simple ọ bụghị ara elu to marry a widow. Ọ kwuchi ya na ngọdị nke ya nwụrụ anwụ she's free to marry. The woman emepere ụzọ obido jizie nwa na-azụrụ onwe ya mana ọ bụ nọ nke eze gongo nwaanyị chara acha ga-enwe ibido na-agagharị sususu isi be edo kafe nwata Petro Okeke akaba ụbọsa ihe niile na-eme ọkwa ịchọrọ ibu then gị nwazi ebidozie ebubezie family ha je ya tazi ibu ezinụlọ borie n'isi ha emezie dị ma na ọdị wiki enweghị ihe dị mmanụ ga-agba na mbọ ga-aga maka na ị na-aghasara ya ihe. Nwaanyị bụ arụsị. Sokwu ka m na-agbago gị na nwunye gị chiche ịja anya n'ụtụ ma nwunye gị ka ọ dị aka gịnị akụkọ ara gị ya ọ gaji agba aka ya ka mfụ enweghị shuru setụlụ ọnụ ya n'abalị mana ọ bụrụzi abịa n'ihu nwaanyị pụta otekide dị asị gị ya ọ dị ka ka emesie dị ya ike every morning kwunu bụ ụzọ gbewe okwu madam you are killing yourself di gị na village unu esoro na. That is the spiritual aspect of women men nọ na-ama. So ndị a na-abịazi ha eburu ibu boru ị na-ebuzi ibu family ije ebe acha ihe na-anata nwoke ego na-asọpụ problem dị mgbe ị na-asọbụ nsogbu a na-abịa ị na-enyekwana dịga ọsọ gị weta dollars nye dịga the man will not progress. Mana ịfụrụ na nwaanyị bụ family ọ da agba n'ezi ihe ọ na-eme ka na-agarị ya enyezie ya grace ndị a na-enye ya grace oge eji buru ibu a na-aga then ọ bụrụ na ebukatazi ibu enwe ka dị manụ si nọkata daa nwụọ ọkwacha dị manụ mechaa ya kwesịrị ime ihe anụ ya win ụzọ etiwa go to me anywhere. Yes. Ọzọ enwere ihe a na-akpọ ndị Igbo bụ ndị na-atọ ntọala ọfụma ije nene nnukwu obi ọbụla nwere ihe eji ugbo obi a. Yes, enwere ọtụtụ ntọala God of fertility, God of productive dịka ndị na-akọta ugbo kedu onye na-asị run from widow ọga nwee dịka widow onye chinu widow no widow ọbụla. Then ọmụmụ akụ na ụba ebu na na-enwe ntọala nke dị be nna ya especially ihe gbasatarụ productive na agbụrụ a na-enwe ego ji na-enye ya ọfụma ụsọ bụ na nwaanyị anọta n'opi ahụ bidoro a ga-ebido nwewe nsogbu. Ọ bụrụ obi niile ka a na-agba n'ezi then ọ bụrụ obi niile ka ọbara nọ n'Igbo na-abata. Ụmụ akụkọ nkọ n'ebe a nwaanyị bi Germany ya na di ya dị na ọ nakọta dizi ime di ya nsi nwụọ ụfọdụ je na-akọ ebunatago nwaanyị ebugoro ụzọ jee kpụọ arụ gbuo omenala
For a bit that day, I have a coming look at your risk. It don't concern me. Of your was undone. Before JD, nay, be the jet of Maraka has the pado. And when I will want we had a neighbor. Oboha can book it and why a quibber about Oboha or born son. Now, mother be a chalk on our control. Oboha, mother, or the wrong man. And they put my little name away at the heat and we get teared in at the family. He went so more. Yet, zero to swear you are a woman before marrying. Can't be a swear, but before woman before marrying. A gamma of me, I get getting at Taleba. In my case, we who be disable. I couldn't ask in Nanuku or people. Anakatophone, my brother, a jacotophone, or being a ayaga, or snaring bed cake, or fennel bed of fire. If for any what Opio number, we here to Tontanobi. Utu according or to 20 do not teach. The one day had a wake me. Because of the Hannah purity of life. And the one went keeping ya. Nkini when you are for ihe more. And you and the honor ihe nke ha fụrụ taa daily bread ha eweri ya na mkpuchi izu ike mana ọgba chọrọ iri nke erie nke nwanne ya ọzọ bụ ohi bụ arụ mana taa nwa mmadụ ga-eje nwee yawu kụrụ moto pata papa ya emepe eri gate na-eti abụghị nwa nna enye ga-enye ma unu ji ụgwọ arụ ọkpụkpụ eche ọnụ maka na enwezi onye kwesịrị iwepụ eziokwu ego ahụ nwa ahụ butere na akpakpa ndị mmadụ bụ ego ọkwa ya iti mmadụ dị ihe ahụ kedu ihe na-abụ oge egbe ọ bụrụ na mmadụ na ibe ya kecha ana ewere akwụkwọ ogirisi wee gbaa oke ana ihe ọ pụtara bụ ọ bụrụ na onye mụ na ya nwere oke ana bido hapụzie ebe mụ na ya nwere oke ana batara na nke m ọ na-egburu ya oke ọ sị gị si na ebe a bụ oke ana ọ sị gị ngwa ọjị gbara ịtọ ọnụ si eweta akwụkwọ ogirisi maka ịgwa ya mmadụ ozugbo ọ gbawara m ji na-eme obodo hapụ na a na-agba fensị kịta ebe ọ bụ na oke ana dị akwụkwọ ogirisi na ebe a ada echi ya eche ọ sị gị si na ihe abụ oke ana m si chọọ ọjị gbara ịtọ ọnụ ra ya ozugbo okpụwara ọtọ onye ọbụla na-ebi ndụ ka o wee taa atọ ha agaghị skuul ha emeghọ nke ha afụghị ntarị but still they live long. Ihe ejide nke gị na-achọ ka ino nke mmadụ ibe gị na mmadụ ibe gị mee biznes chọọ ka iri bụrụ ọ bụ arụ ihe ọbụla na-abụghị gị na iwere ihe ọ bụ nnukwute arụ ohi ndị Igbo ahụ ezu oshi ji maka na ji bụ mmadụ ọ bụrụ na ịfụ ji na-arụ asị nwaanyị dị ime ị ga-amụ nwoke ịfụkwa na ede ọ bụrụ nwaanyị mana taa mmadụ na-ezu ohi a na-ere ndị Igbo a na-atụ mgbere nwa mana mmadụ na-agba ọbịa na akaba ahụ jee hospital si estret ya egg ya o were resị mmadụ ka e wee nene mgbọmgbọ ga-ekpochi ụlọ ọkwa ebe nje anọ m ya site na mara Chineke mmadụ ga-eje tọrọ nwa mmadụ ibe ya jeresi onye n'ugwu Hausa ọ bụ arụ ọ bụ arụ ọ bụ arụ ka anyị na-ekwuzi bụ nwaanyị nọ na mkpe ịnọkọta dị ime omenala Igbo onwe onye amarọ nke ahụ ma nwoke ịnọ na mkpe di na nwaanyị ma nwaanyị nọ na mkpe di na nwoke ọ bụ arụ na omenala Igbo ibe anyị na-asọ ya asọ mmadụ ga-eje na gute mmadụ ibe ya were millions of naira iburu bubata na-agụrụ nwa gị ọkụ ịma mana ịmara nwa gị na-ere ọ bụ arụ kwadobe ili ọ bụ arụ na omenala Igbo ya wụ bụ arụ ọ na-emere ya baptizim ị na-eji anara mmadụ ihe ya n'ike ọ bụ arụ ị na-etigbu mmadụ ihe ya n'ike ọ bụ arụ
Yes, ịnara ogbenye anị ya n'ike. O nwee ike ma ogbenye ahụ enweghị ego, onweghị mmadụ, naanị ihe nwa ogbenye ahụ nwere naanị olu. Ihe ọ na-idiri bụ ịbịa n'ana ahụ, chịrị aja chilie elu, tie mkpu n'oke olu wee sị, elu na ana gbara m akaebe. Ọ bụrụ na ihe abụọ ana m wee na-anapụ m ana, ihe dị otu a mee. Mana ọ bụrụ na ihe abụrụ ana m ana, ihe dị otu, o kwuo ya witi anya mmiri, ihe ọ ga-agbazi pọpụ, o mee ka anya mmiri akasa na okwucha ya, ọ nwere ike igbuo ya, nara ya ana ahụ. Ị ga-adị dupi na ana ahụ. Akọgo m nke mere na be nna m, asị ngelu ọgaranya nakata bịa na-anawa mma na nwoke na-asị ya na ọsị chaa ebe mba na cha. Ya ka m ji sị gị, mfụ ndị na-edere ahụ na ha bụ eze nwanyị, mmecha ha anya gba ihe a mere mgbe mpere mpe, wee je kpọọ nwaanyị a. Nwaanyị wee sị ha ogologo ụkwa dị n'ụka mgbede, a wee kpọọ okenye anyị ụmụnna, o wee bupụta ọfọ a ga-apụta ede ha ọfọ ụmụnna. Inwe ike ibicha ndụ 100 years ma ọfọ ahụ apụtabeghị iro, wee je buo ọfọ ụmụnna, ọfọ nna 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 nna, ọfọ ahụ adapụta ire ya, ọ na-ere ero. Wee weta akwụkwọ ogirisi ite ọjọọ ịtọ, wee sị big man mgba jide akwụkwọ ogirisi, gwa the man mgbe ya jide, maka the man ebicha ebo nna the boy anwụgo. Big man bịazi ịgbasị the boy na papa ya ji ụgwọ na ana. Ndị mmadụ si ya na ọ bụrụ otu a ka esi ka ihe na-abịaghị ụgwọ mgbe nwoke dị n'ụwa, ebe kịta nwoke nwere anwụ, enye onye akwụkwọ ogirisi, nye onye a chọọ ọjị gbara ịtọ, nye onye a wee sị ya mgbanya kpaa oke ana. A wee sị the boy mgbanya kpaa. The boy wee jide ọjị gbara ịtọ, ọjị ikenga, gbaa afa papa ya nwụrụ anwụ, gbaa afa nna nna ya, otu 4th generation. Wee sị na ya amaghọ, mana ya pụta ụwa, papa ya wee sị ya na ihe abụọ na ya, na nke ya maka ya ga-ekwu, nka nke ya gwara ya ka ya na-ekwu kwucha. Wee jiri ị ga-ejide ọjị a n'aka wute akwụkwọ ogirisi, ejiri aka gị babazie n'ọhịa na-akpa ụka, kpagide kpacha 30 minutes, ọ kpacha pụta dị ndụ. Big man mgbakpa okwuekwanụ ka o si dịrị ya, jezie baba ya 30 minutes afọ big man, 45 minutes ọ pụtabeghị, 1 hour. Ndị obodo wee sị ka fụzie ebe ọ daziri na ana na-asọ ọfụfụ, eburu ya jee hospital, o mee ka ọ dị ezọnwụọ. Nwa ya nwoke bi UK, the guy bata werekwa ana nyechi ya the boy nwa. The boy nwa ya rụziri ụlọ ebe a. Unless me na afọtọ, it will take time. Ị ga-anarịrị ya. The man died. Ebu na ị na-ede eme garị mmakọ. Kedu ihe ndị Igbo ji asị ome ihe jidekwa ọfọ? A na-atụ ogwu, a na-atụ ọfọ. Mana mgbe eji atụ ogwu bụ n'abalị, ana m agwụ ya ndị iburu wide ebe a. Ụmụnne dị gebe kara gị nya mpepe juru ọnụ. Anyị ga-ejide ogwu. Ị bụrụkwa mmadụ dị ndụ, ị ga-ejide ogwu. Kwụsị nta ka ịchọ na Owere nchi ka m na-abịakwa n'ihe m na-eme. Ị ga-akwụba aka gị ọtọ. Blood Jizọs eruokwa na-arụ o. Imete ihe arụ, jee kpụwa arụ maka ọkọta azụ gị, maka ụmụ. Imete ihe nsọ ala, jee kpọọ nsọ ala. Esi na nsọ ala jee ka diọkpara gị nụọ nwa gị nwaanyị, ebe ị na-eti mmiri ịma ihe. Nwoke ịtụpụrụ nwunye ngwongwo usekwu ya n'ezi, ka na gị na nwunye gị na-enwe okwu, ị na-atụpụsịrị nwunye gị iji wee jee buru pọt nwunye gị ma ọ kichin tụpụ ya n'ezi. Ọ bụkwa arụ. Enwere ike ịtụpụrụ nwunye gị akpa iro, mana ọ bụghị ịtụpụrụ ngwongwo nwunye gị ji esiri mmiri. Ọ bụ arụ. Ọzọ, nwaanyị ịbọ dị ya ike, gị na adị gị mekatịrị isi ọ na-abụọ ike bụ ọ dị. Ọ bụ nnukwute arụ n'omenala Igbo. Adịghị eme ya eme. Adịghị eme.
netwọk dị bad mara m a na-asọ ya asọ. Ee, ndị Igbo na-asọ ya asọ. Mata amata na arụsị ada efe iyi were awa afa. Maka ndị bi obodo oyibo ka m na-ekwu. Ọsọ gị nọdụ London, nọdụ Europe, nọdụ UK, nọdụ nke amụ nka. Ọbara Igbo na-agbaghịrị ime. Ee, ọbara Igbo na-agbaghịrị ime. Ibidoro ara ime nke ahụ na na-asọ nsọ anajighị o. Kpatara ụfọdụ ndị nwunye anyị ha ndị na mba ofesi. Ọ nyụrụ ana nke ahụ ọ ya anyụ, ọ natazie Naijiria oji nwaanyị jee ebe nna ya wee jeje n'ụwa. Mana onwe ihe gbasara ndị ana. Flight ga ahụ ebugidekwana gị daa na Murtala Muhammed. Ịkrọsụkwa ha n'ebe ahụ ozugbo, ara ahụ ebe ahụ ka ọ ga-anọ bido. Ọtọ na-abụ try egori ozugbo flight butere ha. Obodo na-akọ ndị ha na ha nọche nọ a na-eyisi akwa ozugbo. Ị ga-eji ọnụ gị kwuo ihe i mere. And ebido ịkpụ arụ gbasatara na be nna m maka anyị na-eme nwere ihe ego dị ga-ama mba na ya mana di gị ga-ama, ọ dị gị ga-akwụdoru, ọ dị gị ga-asị oke agbaghara gị ndị bụ na-eje wetezi ego anyị eji wee ego ihe eji wee mesiwa emechaa ya. Ndị emechaa ya natakwa to your correct sense. Ọbụzie na di gị chọrọ ịnabata ka ọ nabata, bụkwa na ọ chọziri ịchụ gị achụ ọchụọ. Otu a ka ọ dị. Ọzọ, nwaanyị ịgwọ ọgwụ. Ee, ebe a bụ ebe nsogbu dị n'ọgbọ ana. N'oge gboo, nwaanyị adịghị eje ajụ ese. Yes. Mana taa, nwaanyị ndị na-arụ dibịa nwaanyị karịzịrị ndị a ga-arụrụ ọrụ. Ọ bụrụ na nwaanyị nwata nwee nsogbu, ọ bụ ọrụ nna ya, ọ bụrụ nwanne, ọ bụrụ na nwata ahụ na papa ya nwụrụ anwụ, nwaanyị ahụ bụ ewido ga-akpọrọ nwanne di ya, maọbụ ọ bụrụ na ọ ghọtara na ụmụnne di ya ga-akwụdoro, ọ ga-eji kpọta nwanne ya nwoke, maọbụ ọ bụrụ na papa ya dị ndụ, ọ ga-eji kpọrọ papa ya bife wee kpere wee jee jụọ ese ihe na-eme nwa. Maka na dibịa na-agba afa, okenye na-agba uche. Nwaanyị bido gaba dibịa ọ gawagokwa. Ọ bụ kwurie. Nwaanyị tụrụ ọkpa bee dibịa gbacha afa, o nweghị ihe ị na-akọ ọzọ, leta ụtụ na ọ ga-agbakwa na-eje ebe a. Mana nwoke nwee ike ịnọ na ndụ, o nwee ike ihe na-eme o jee jụọ ese, ọ pụtakwa jụọ ya na kpụrụ onwe na-ebikwarị ndụ onye. Yes. Mana taa, majority of ụmụ agbọghọ anyị, ụmụaka anyị nwee dibịa ha na nwa. A na-akpacha na fonu, a na-agba afa na-ajụrụ nwa ese. Ọ so n'ụzọ ihe ịtọ eji achụ nwaanyị n'omenala Igbo na ọ gbarụ n'ezi. Ọ gwọrọ ọgwụ na nwaanyị zuru ohi. Ọ ya bụ ịkpọnata nwa mmadụ na di papa ya ebu ụzọ jụọ gị, ijidere ya na nwoke, esi ya mba. Ọ gwọrọ ọgwụ, esi ya mba. O zuru ohi, esi ya mba. Si ya nwa m ngwa batara ihe a bụ okwu anyị edozi. Ọ bụ arụ. Nwaanyị adịghị eje ajụ ese. A ga-enwerịrị onye ga-akwụtoro gị dịka di maara ihe. O nwee ike osibe nna gị, o nwee ike osibe di gịnị ya ga-eje jụọ ese si mara ihe na-eme nwa. Yes. A wee jụọ ese, a wee mara si nekwa. Maka na otu nwoke si eche echiche na otu nwaanyị si eche echiche abụrụ ofu. Unu wee ghọtakwa ebe anyị na-eche. Mana taa, ihe na-arụ eze nwaanyị na ihe na-arụ dibịa nwaanyị karịzịrị. Ihe bụ ihe ndị a na-akọ. Ọzọ, nwaanyị nọ na mpe, enwere ndị na-eme ha nọ na mpe, nwaanyị ahụ ama nje ọgbakọ dịka ebe a na-eme oriri na nkwari. Mere ụfọdụ ji ajụ m ụnyaahụ ma akụ ụjụ na ya fụrụ na Facebook ebe e kwuru na akụ ụjụ abụrụ iwu na uju dị n'obi.
kedu ihe dị manụ ji bịa n'ọrụ? Ihe nsị ka njụọ. Anụrụ m na ụfọdụ ndị ụka chọrọ ma nchọ a ha na-eyizi akwa ụjụ. Na ebe nwoke ị na-eyiri nwoke akwa ụjụ, kedu ihe differentiate izi gị na the man? Kedu ugwu ị ga-akwanyere nwoke nwụrụ anwụ kwuru ụgwọ isi? Ọ bụrụ sọ nwoke mana nwaanyị. Kedu ihe ga-adị iche n'ebe ndị na-ama na gị na di gị nwụrụ anwụ? Kedu ihe bụ ụjụ? A na-eyibu ụjụ a otu afọ nke a kpọrọ 1 year. Abịa mechaa mgbe ahụ di nwaanyị nwa nwaanyị ga-anọ n'ụlọ n'ọkpọnyere ile a na-ana. Ebido ime nwaanyị ya na-anọ n'ụlọ na-akwadie ndị mmadụ eje ebi ebukọba property ebutuo ya to 6 months. Ọ bụrụ common 6 months na Anambra na-eyikwa 3 months. Ụfọdụ si na di ya chiri night na Anglican na asị na night ndị Anglican adịghị eyi akwa ụjụ. Nsi anyị ifu na di gị chiri night na Anglican and so fucking what? Ịkpacha adịghị nata maka gị na gị na nwunye gị gba awọ efia adịghị the next week o were go straight hide this. Medicine after death. Who is following you here? Gịnị na-eme unu? 3 months ka ị ga-enyenwu di ya akpụpụgburu the man isi. Na ndị otu Kristi adịghị eme gịnị? Catholic Church na-eri ụjụ. Ahapụkwa black tii ya na white. Kịta white bụ ihicha ya dabere ide. Ụfọdụ na-eje kwakwa abada. O nwere ike kwa abada anyị into 6. O eji na-eyiri onwe. Ọ pụtakwa ọkwụrụ iyere ntị ya yiri ihe onye. Ụfọdụ ama nsọ dị ịchafụ, ụfọdụ je ha chọọ bareti kpuru n'isi. Ọ na-eme gị ihere na di gị nwụrụ? Ọ na-eme gị ihere na nwunye gị nwụrụ? Ọ bụ ọkụkọ nwụrụ? Onye a nwụrụ anwụ ọ bụ na ọkụkọ ụmụnne m ihe nsị ka m jụọ. Nwoke pịakwa ụgwọ isi gị. Nwaanyị hapụrụ be nne na nna ya bịa mụọrọ gị nze mụọrọ gị okoro. Ya nwa nwụrụ anwụ obi ọ dị ya mma na ọ nwụrụ? I could remember vividly 2 days di m ji wee nwụcha. Anọ m na-arụ ọbịa ọ dịka ọ kpọrọ na fon. Si m na ya na-achọ ụzọ mana ya fụpere ụzọ. But na ya mere anyị wee bil. Ọ bụ na draiva kpọọ m na nji eburigoro ihe wee bil ahụ ebutegoro ka mụ na ụmụazị a na-eri ya chọta ụzọ ka ya ntete ama no dream. Ihe m na-achọ ka ọ kọwara m bụ na anya nwa nwụrụ anwụ ya nwa obi adịghị mma na ọ nwụrụ. Mmadụ ịchọ ụzọ bụ na mmadụ ka na-achọ ụzọ o si apụ. Spiritualism na ọ na-eteki mmadụ 60 days before mmadụ esi n'ụwa apụọ wee ruo the land of spirits. Ihe mmadụ nwụrụ anwụ ga-aga n'iji 60 days. Ọ na-eme gị ihere na di gị nwụrụ na nwunye gị nye anyị chọ nnọọ edicha nnọọ the man that day. O ruo Sunday eje ụka ị nọ ede Tuesday ịbata dị jakpachara akpa gị ihe bịa ti ibe na ahụ chọrọ nwa gị. Ọ ga-ebutere onwe unu nsogbu. Kedu oke obi aṅụrị na-akpa gị na ndị naịt Anglican adịghị akpa ụjọ? Ọ bụkwara na gị bụ ụmụnne dị gị gbara ụwa ịbata ozugbo were bon straight gị tii n'isi ka anyị kọwara anaghị aka na all is well. It no concern me. O mezi ya 2 months orejie esi ebe a bụ ebe a aka m adịghị o metekwere buru. Kedu ozi ịfụnanya ifuru di gị ahụ maọbụ ịfụnanya ifuru nwunye gị? Ụfọdụ ụmụ nwoke adịghị eyi ọkabarụ ihe mgbọsa ahụ emechara ihe next time efi ọ na-eyi kasị. Ọ bụ ike onye gbugudo oge jee n'ọnwa anyị ọzọ anakọta ebe within 4-5 years o jicha nwunye ya ofu ya atụghị. From 1 year to 3 to 6 months ọ na-afụ ụnụ ụfụ n'ahụ. Kedu ihe dịzi iche na nke nwa na ụmụ nwaanyị ndị ọzọ? Mee nọrọ na-asị na ụjọ dị n'obi.
ga-anye gị obi aṅụrị ahụ na di gị ma ọ nwunye gị nwụrụ? Mana ekwuo kedu onye bụ nwunye Theophilus? Ahụ bụ nwunye. Ị ga-abịa pụta akpazo property the man. Then onyezie the man grace ma ọ kwanyere nwunye gị ahụ ugwu. Onye gị na ya na-ararụkọ n'ofu bedi. Unu jecha bata unu akpa nkata. Unu segodo okwu unu bata unu ezukọ onwe unu. Unu mekata ihe nwụọ nwa. Ịma mkpụpụkwuru dị isi. Kịtazi ịkpụkwa n'isi ahụ ejikwa ozu. Iyipụzi akwa ụjụ adakụ. 3 months for 3 months. Ịma iwu ifu na abada nwa na-eyipụzi kịta. Ese m mba na ụjụ na-adị n'obi. Social media life a ga-emechakwa unu ihe o. Mmadụ ji nwee got ije yipụ akwa ụjụ. Ụmụnne dị gị wee kwuo nke ha na-ala isikwa unu abụrụ akwa ụjụ gị bata buru ya leta akụ tọwa na wodrobu. Akpọ ọkọchara na nsị a, madam, ị ka nọ na mkpe. Say yes. Ọ bụkọta na ụmụnne dị gị gwara gị na ha ga-ekuchi. Ị ga-asị ha bụ no, na ị chọrọ. A ga-enwerịrị mmadụ na-abụ na eto okenye ị ga-eje jụ ajụjụ. Ị na-achọ ka ị kọwara m na ụmụ nwaanyị niile a nụrụ na vileji anya na enwecha ndị ikuchi ya. Ihe a na-ama ka esi eme ya bụ ọnwụ. Ị pụta bịa bụrụ ihe dọwa beri, bụrụ ọra akụ dọwa beri, bụrụ gịnị nwa dọwa beri. Ọ bụ ụbọchị egburu ka o ji adajiri. Ana m egbukwu ya koko. Ọ bụ ụbọchị egburu ka o ji ada. Na-ekwu onye ụfọdụ n'ime ụlọ na-aghọta self dividend nwee ka o si eme. Asị ịkpa gị like ya ma ntị ya like kpana m n'ọrụ onwe m. Ọ bụ iwu na ihe alike m. Ọ bụrụ iwu ekwugo m ebe a. It's not a must that you must like me. And achọkwa m ka like ya m. Adị m agbakwa saga na this page. I'm like ịdị plain. So don't wait for my sang ya. Remember when normal life won't be. I have walked through that road. Operana na sincerely need for this man on anya. No one the man who will tell you. No one you will tell you what obi. Imi ihe pon. And not at a deep again ya full-fledged man. Not at all. Ya na nwe post to ya inokata ini agwe onwe ndị di ha nwụrụ anwụ ha survive be shock ahụ taa enwe ndị di ha nwụrụ anwụ ifo ha ka akọchuru taa ka ọ wee bụrụ nnọọ na akpachara ozi bata nnọọ ihe ka isi eyi God Jesus nwụrụ anyị ọnwụ n'elu obe ebere gị na-eme m even Catholic Church na-eje na ihe ha mechiri bụ dada ya akpali gị iyi WO ka ihe ije chọọchị ndị ụka nichara ana dị gị na ije yiri white gị pụtakwazịa mgbe Catholic ya sị gị gakwa na dị and Anglican na ndị chiri night si ya ọ bụkwa na gịnị bụ dị gị gbara ụwa mgbe akwara dị I went through that stress nke m adịrọ hidi nke m gwa na Facebook ịbata wee go straight to tii n'isi ndị ọ na-ewe ya na-ewe omee na-eyi a 8 months o rejiela na amakwa ma ọnya na-epụt aikwaru onwe anyị ichere na onye nwere anwụ obi dị mma ihe eji asị gị nọdụ na mgbe ahụ bụ mgbe ahụ ị nọ n'oche ndị mmụọ mgbe ahụ ka nwunye gị ma ọ dị gị ahụ nwụrụ anwụ ga-aka nọdụ gị nso ụfọdụ ya ahụ ebe ha yi akwa ụdị ha bịa make love to them na dream ka mma m fụrụ ifu afọ ya ka o gba mara m ihe abụọ ya hospital na akwa unu uru ebe ahụ na ụmụaka unu siri kpuru esi na kedụzi dị ịfụnanya bụ nka ọkwa ịfụrụ no matter how strong ga-ede di gị wee gbabiri nwụọ ma nwunye gị wee gbabiri nwụọ ọ ga ndị a na ga-akwa gị aka ọ sụgoro ya bụ na gị na di gị a na-ese okwu na obi iche ibiri iche kọl wee bịa ka ebe ị nọ bịakwara amaakwa ihe di gị na-eme bido from that time ahụ eze akọm ibugo a walking corpse
a walking corpse. Ga-eti ha ga-agwa gị na mmadụ kwụrụ ụgwọ isi ha ga-enye gị ka ịma na gị na ndị a na mekọrọ ihe. Wọchịa nwaanyị ọbụla yi akwa oju, o yiri akwa oju efi ya dịka ọgbajiri agbaji, ọsọ gị tee ezigbo udude ahụ amarụ gị ọrụ n'ala, mana ngwa ngwa iyi pụrụ akwa oju ahụ ewụcha. Ọ bụrụ gị na-awụ gị ụchụ, ihe a bụ ụchụ ndị mmụọ, ụchụ ọnwụ. Ọ bụrụ na gị na onye a nwụrụ anwụ abụrụ di na nwunye, ọ ga-ewute gị na onye ahụ inwe ike ibe akwa, mana abịara na ndị gbasara di na nwunye, ihe a bụ ọbara ka a na-ekwu okwu ya. Papa gị nwee ike ịnwe itie ya o, nwa gị nwee ike inwe, ọ ga-ewute gị, gbawa gị obi o. Ịgbakọ ịbụ di na nwunye, gị na mmadụ ịkwa ndụ. Ndị ụka si ya till death do us part, good and fine. Mana abịakwarị na mmụọ ịkpacha adịghị ahụ, ọgụrụgụrụgụrụ gba ọ bịakwutekwe gị na nrọ, o nwere ike ịtatịsị nrọ nke nrọ ta afọ anụ. Ụfọdụ ka di ha na-abịa gwa okwu, ụfọdụ ga-eyi akwa ụjụ rụọ ọrụ ebe di ha bịa ka ọdịna kpatara o ji abụ. Ọ bụrụ na nwaanyị chọọ, akọwago m ya ebe a n'ofu na-esi ya, ọ bụrụ na na-esi ya n'ịbụ ajadu imesịa ịchọọ ka ịnụgharịa di, akwụchi ya godu ngọga ahụ, go to your husband's grave and talk to him. Ọnwa dị na ọbụkwa na ịka bụ ibe dị ka enere anya na mmadụ chọrọ ikuchiri gịnị ya dị ọfụma, ọ ma na ịma mmenwu ihe a sọrọ. Ọ bụrụ na ịma ngawu grave ya, picture ya dị, you can brought out the picture. Ndị be anyị sị na ozu mechie anya na ọ na-anụ ihe, mmadụ a na-anwụ anwụ isi ka mmadụ na-agbanwe. Na mama mbụbụzikwa obe asọm, mana onye nwụrụ anwụ ga-enye n'anya marụ ma gịnị ebikwara ọfụma, irikwara ya uju ọfụma, kedu ụdị ndụ ị na-ebi. Mere nji asị ụfọdụ, ọ bụrụ na di gị nwụọ iricha ụjọ pụta, and tinyegoro onwe gị eye 2, 3, 4 years. Yes, ihe njikwa gị mgbe a bụ ofu ọnwụ dị n'afọ gị. Ị nwere ofu ọnwụ dị anyị ịtakarị n'aka ndị ara, mana ị na-enye inye onwe gị oge a, o yere mmiri niile a na-agbakwara chacha, gị nwa ga-ejizi aka gị họrọ ihe ịchọ. Mgbe ahụ ị n'otu a, ọ ga-eme gị na ụmụ gị abịa close, ndị elu na ndị ana ga-anọ gị nso, maka mgbe ahụ mana ene n'anya nwoke na nwanyị, ha ga-ebibere ebi, emepe gị anya ga-atọta anyị mmadụ ihe abụ anya na abụ ndị na-enwe fichọ a ebe a ka ọ gara. Ị na-achọ then ị chọzie dị iche ịgwago na ọ dịgo, you can bring out your husband picture, isi ya biko na mụ na gị biri so ya ezi dị otu a. Catholic believe na intercession of the saints. Ana m eme ihe believe na di m biri ezigbote ndụ before nwụọ, ọ bụrụ ajọ mmadụ. Na-ememuzikwa ihe asọ m ike agwụgo m, I need to move on. Na mụ na gị biri ọfụma, and n'ihu ndị elu na n'ihu ndị a na-agba amụ n'iro, agba ọmọgwụ, ezu ogbochi, na-agbata mgbe enwe financial catastrophe na mgbe ị gara arụ, eburu m ibu niile a bukpọọ ya. Eka nsị gị jide ọgwụ jide ọfọ. Mkpọọ my father ọmụgo, kpọọ my father, kpọọ afịa, kpọọ afa nna m nna, kpọọ afa till their 4th generation. Mkpọọ di, mkpọọ nna di, mkpọọ nna mụtara nna di. Si na ihe nji akpọ n'obodo ọnụ nchasobi iji ụbọchị anụrụ m, ọnụ ụtọ ka ntịkwa na-asọ m n'ụlọ ebe a. I've tried, I want to move on. Aka m dị ọcha, amakwana ihe mere nwa ụlọ, mana n'ihe nwere bụ na m agwọghị ọgwụ, agba m n'iro, ezube m oshi. 16 years of marriage, aka m dị ọcha, and onweghị ihe mgba nọ na be mmụọ na aka m nọ wee nwara ihe. Ọ sịkwa na asị ibe mmụọ ka a na-ekpe ya, kwuo nke bụ eziokwu. I want to move on. N'enemuzie mkpu oku o si tere m, eji m mmiri n'aka.
mmụọ na-aga na mmiri, mmadụ na-aga na mmiri. O okenye gwara m ya, anụrụ m ya n'aka ma nna m nna m, ọ na-agwa nwanne ya nwaanyị mgbe di ya nwụrụ. But I learned it from there. Uche ya kwesịrị nje wufuo mmiri a n'aba kpakpakpa. And God uche gọziri onye gị onye ga-eku nke akpa. Mana ọ bụrụ na ọ nke nwoke amụrụbe ha anya, ịgbapụta n'akwa ụjọ gị, ịgba na isi gị spray, ịpụta n'ozugbo na-eme anya nwale nwale, nwoke ga-eji gị gwuo egwu, ji gị taa atụ. Next na ọzọ bụ awụọ ọchụ. Ndị ara na ikpe ahịa ka ị ga na-afụ. Ya ka m ji si gị, ọ bụrụ ana na ịma na you got to want to move on. Kwụba aka gị ọtọ so that mmụọ bịa kpechaa. A sị na mmadụ kpegbuo mmụọ kpegbuo mmadụ, o jide ogwu na they will scream you. Onwe ebe isi mejọ ime ha ndị ime ha imo. The man ga-asọpọtụ gị. Ọrụ ya bụzi ije dibe mmụọ jekpọtara gị mmadụ. Because no man, you have responsibility behind you. Oh man, no hapụrụ gị be mmadụ. Oh man, you can't do it alone. Oh man, ụmụ ya na aga azụ ya azụ. Oh man, you have to move on. Oje chọrọ gị odogwu ezigbo mmadụ that will stand by you. Mmụọ ya ga-ejezie ba onye ahụ n'ime. Everywhere your father try and I'm say, get up, if you I didn't pay to pay. What a credit 24 years, dear. When in a check on lawyer, no video to her till we were 8 to it's a lie. Oh, God, no, I did. Before they unlucky, ever nature demand self-onad. So the even weekend ever and when we call for cake, but you okay, them after 6 months will forecast. No, I am in the second. No, waiting for 4 years. No, ye poor no. Oh, mother, I want to Easter Monday. When you cause of 1 or 2. You get Canada apple on a task 6 weeks. What do you have actually? Even in good times with nature, you will live long. You will live long. What kind of we can never. When I talk with experience. Oh, we give you the work or they take it here. But you won't work where I job. That's not the way he may work, he please, yeah. Oh, you can only check again or produce on one had their bruise of way. I can't get daughter. Auntie Maya Pasiriki, and they say, now, dear Mune, one. Even if not, an edge they dig it anyone. Auntie Jappa, the Giri Apojo. Even the Yananda, a bar. Oh, 1 month, I don't want on it. Last 5 days ago, anyone gone on. Dear Munyabu, a very big barrister. Via from Conway, I went on in my way. What do you want to be the jetting the mortuary 1 year sort week? The modern expect to come on those guests and I did in our hotel jet to poor. 1 year on. But our 4 months now, see police, the third Jana. What are the Tina mortuary? I tried you not for do you man can I more for my water? Crop here name a Cassiania. For I say what of food worker, happy worker here. But how do you know so we are never? What we don't get to see her name out of solutions. Yes, and I got it. Happen here name on social media. You might get them behind the scene. Come you get put there and never more I had all this swim and I'm not put the man one. Oh, way easy, or where they could. Us my life, yeah, social media, DJ, than normal life, yeah, I laugh.
izi ogbede nwaanyị amaghị ebe agụ m akwụkwọ na University of Benin younger sister mụ na ya ọsọ nga papa ya nwanne nwaanyị na-egbo onye ara bụ ihe ka ịfụrụ ihe a onye ara bụ ihe izi ahụ ịfụ anyị nọ agụ m na University of Benin 2008 mmadụ bịa social media just na-aka egewe chaịpụ eje keje practice ị mara ihe a gwara gị na-eme mom for the man mom for the woman ụfọdụ sịkwa na ndị chọọchị ha na-eyi shine you ọ bụrụ na di gị na-eje da chọọchị mgbe ọ dị ndụ na di gị kwa na ndị chọọchị ahụ a na-eyi ihe gị na ya na-abụ kpebiri ọ bụrụ na nke na gị na di gị na-eje wee sị na nne di m ọsị jee kwara akwa ụjụ jee kwara abada yes mom for the man mom for the woman ọ mmadụ nwụrụ kpụrụ ọkụkọ na necessary things a na-eme ọ ghara ịbụ na iji mmụọ ụgwọ iji mmadụ ụgwọ ị n'ọrụ onwe gị ụbọchị imegidezie iwee si no na ana m ebreki down ihe wido ji achọ ga-ekwe m ntị o maka ekwe ya ụfọdụ eche no because of no sex no na-enwunye gị anya na-edighị anya mana ihe ndị ekwukarị ebe ụmụ nwaanyị nọ bụ na nwoke nwunye ya nwụrụ nwe ike iji echije nụrụkwa nwaanyị bụ nwoke 80 something ụmụ ya na-akaba anọtakwara ya nwaanyị mana mgbe anyị ru 8 ịma nnuzi dị loneliness ya efu ụba joy efu depression oh my god baji ihe ka ọ bụ ifu onye gị na ya na-ekwu ifu onye gị na ya na-akpa nkata onye mee mfu ndị na-eme di ha metụ ha aka n'abalị not in that mood ike adịghị m hapụ nwunye gị bịakwute gị hapụgodi m anweghere ihe m na-eche Chineke bọsị ị ga-achọ nwunye gị ahụ maọbụ chọọ di gị aha afọ gbaa ka ị ga-ama na otu mbite na abụ mbite bụ mgbe iji wee fụ andị nwunye gị maa na gị na ya na-akụ jide gị o mere gị ihe ọmaha gị make anything possible to keep your own ka nke gị nọrọ ka ọ bụrụ nke gị gbanwechiri aka a na-anwụ anwụ and ihe a na-anwụ kịta abụ efe enye a na-anwụ anwụ ọnwụ onye gwara onye asị asịkwa m si kwuo ụfọdụ ezinụlọ jegoro kpụwa arụ ma onwe nke ụnụ ma nke ụnụ ama ugodu na arụ ka a na-ajụ oyi enwezie nke onye ọbụla meteziri n'isi punishment onye a ji eji ebuga so that mgbe ihe a ga-abịa ibe gị ibe maka ọchọ ibe onye obere ọ chọghị ịma ọ gị metere ma ọ ga onye ọbụla o ruru aka opere ya ozugbo uche anyị dị ya ka anyị mara ka anyị si ebi ndụ ọzọ mmadụ idina nwunye nna ya akọwago m ebe ọ sọrọ ime ọrait idina nwunye nwanne gị ma ọ bụ onye ụmụnna gị ọ bụrụ na nwaanyị ahụ na di ya nwụrụ anwụ oyisi akwa mkpe gbacha mkpe pụta wụcha ịma nnakọtakwara nwaanyị ahụ jee na-eme ya ego o nwere nwaanyị kpọm na fon gwara m ya mgbe si madam si ebe apụ n'ife ụmụnna dị enwe onye nwere rait imere enyi ebe ahụ na ọ bụrụ na nwoke ahụ chọọ n'ọla ikirikị ka gị na ya ọ ga-abịa imeri omenala maka na ya na di gị anọ na mpute nna den ọ bụrụ na ọ nwego ka gị na ya si wee dina madam jikwa chọọ ihe ị ga-eme onwe ọ bụrụ ndị agha ajụ ajụjụ wee were eri fọrọ na uchu ọya ọ na-amasị dịka egbu n'onwe gị asọ obe ajụ eributere aya wee were anyị ọfụma ụmụ okorobịa bụ ndị na-ejekwu ajadu gekwe ntị ọ bụrụ na ị chọrọ ịlụ eze na ha anya na nwaanyị a na di ya ewu o wee bụrụ na ị bụ
a young guy na eche enu ya ọ dịkwa iche. Okorobịa adịghị ekuchikwa ajadu. Okorobịa nwee ike ikuchi ajadu bụ ntụmadị na enye anya na onye ahụ bụ nwanne gị, na-enye anya na ọ bụrụ ofu nwa ma ọ bụ nwa na nwanne gị wee nwụọ. Ụmụnne gị bụ ike si gị mgba gị kuchie nwunye nwanne gị ka ịmụtakwuru nwanne gị nwa. Ịmụtachara nwanne gị ahụ ị ka ga-anụkwa nwaanyị nke gị. Yes, nọkata efu fledged okorobịa ijebe n'ebe nwaanyị nkọnwe nwoke nwere anwụ dị n'isi, ị na-apụ ara, ịchọkwara onwe gị ndụ. Kedu ihe ịchọ ka akara aka gị abụọ? Ekwu m ihe dị na-arụ a buru ibu na m na-eji nwayọ na-ewere ya. Na-ewere ya. Then anyị ebido ajụjụ biko 08032 Theophilus ka nọmba ha 08032555020. Biko somebody should pin this number. Ndị chọọ ka ha bata ebe a bụ 08032055020. Biko somebody should pin it. 08032055020. So enwezi onye che ịkpọkọ ya mee ka mmadụ biko 08032055020. Somebody should pin the number. Call batazie ka Isaiah. Ị nwere right ịdị na nwunye onye ụmụnna dị gị a, mana ị nwere ike ime ọyị na ụmụnna ọzọ. So ka ị ghara ije butere onwe gị nsogbu. Hello? Biko ịkpọ kọl ị na-ekwusi n'ike biko. Ihe abụrụkwa nọmba m o. The other phone m ihe na m screen ya adịrọ mma. Ihe a screen nwa ya na my mother bi. Ịmana ihe na-eme mbe. After this live video, ịkpọ call a ọpụrụkwa m epik ya bụ phone m screen ya nwee isi. No, phone this guy ka m chọrọ iji wee mee ihe. So ọkwa maka ndị na-ada na ịkpọ ọzọ. So ka m na-ekwu ihe m na-ekwu, mma akwụsị ebe a dee na echi ka anyị bidokwa ebe ọzọ. Ihe nji akọwa ọtụtụ ihe ndị a bụ ka uche anyị dị ya. Abụ m onye ụka, omenala adịbago bifo ụka abịa. Imetụ ihe arụ jekpụ arụ, isi na ha akpụ arụ diọkpara gị raa ada gị. Diọkpara gị raa ada gị. Jee n'ụmụnna gị chọọ ofu nwanne nna gị na ebe a di na nwa ya, ihe nyere gị na ya na 3 months. If you don't do the needful, mmadụ pụta sị na ya na-eje ụka. Dozi ụka prevent ime ụka ọsịsị gị jee ma arụ. Ụka ọsị gị ma arụ. Ụka ọsị gị jee mere arụ. Ọ bụrụ na ebubu married woman here na gị na di gị nọ under separation, anti ọkpụkpa na ibu iche na ị na-ara dị niile maka chanti ị na-emekwa arụ. Jee kpuchi ya nke a na oru onwe gị. Jee na ọ dụrụ onwe gị nwe ihe ya eji. Na di ebubo say return your bride price now, you day your day. This fight between side chick and married woman be kwebo because na get a packet again at the mother na ayekwa. Lastly, mmadụ ịnarụ nwaanyị ibe ya di ya ọ bụ arụ. Ọ bụrụ na nwoke nọgide eje nụọ second wife, nke ahụ abụ ọkwa arụ. Mana ọ bụrụ na nwaanyị nọkọta wee fụ nwaanyị na nwoke a ji ego, nwoke a na-anụ nwaanyị, o wee je gwọọ ọgwụ wee mee ka nwoke a chụọ
first wife ya ọ bụ arụ ma ọ bụrụ na ọgwụ baa ya takwa ntị maka ọzọ na system video jikwa wee sị egburu egbu ọ bụrụ na second wife jee gwọọ ọgwụ di ya wee bata wee tụpụsịarụ first wife ibusịa ngwasị ebe apụrụ arụ ka ọ bụ then ọ bụrụ na nwaanyị na di ga-achụọ ga-achụ ịnakọta iburu akpa gị na ịmanna chi ya takwara ụlọ ahụ fechaa like that a ga-emekwa omenala a ga-eme mana ọ bụ otu omenala nke ịkpọba crown a ga-ebute mmanya ọ bụrụ na be anyị 1 carton of malt 1 carton of beer mmanya elu ose ọjị na ọjị kpọọ mmadụ na-abụ na ịtọ ọgwụ ọjị kwuo okwu wụkwa mmanya emekọ ha na-abụ so the woman can return ma nwaanyị nakata buru akpa ya na ọ nakata 1 week nakata zegarata maka ndị bitanship a na-eme otu ya tabeghị maka Chineke ndụ gị dị ona ihe eji enwe omenala anyị fụrụ mgbe adịghị ama ụwa ọ bụrụ na onwe ka o si zọghọ ọkpa ike ndị bụ ihe mara a ga-emepụrụ ya omenala and o mee ya ozugbo ozugbo nata ọnwa na ọ da-adịzi fecha mmadụ ibu akpa ya ana mana nke ụlọ bụ ọjọọ gị na nwunye gị megharịa ọnụ ozugbo o buru na akpa ọ fepụna ọ sị gịnị biko nkekwa nke bụ dọkịta a sị m nwaanyị ịbọrọ di ya ike na gị na di gị na-enwe ịnakọta ịbọrọ di ya ike si ya mgbawere ọba arụ nke dọgị staịl a mana ịma na ndị Igbo be anyị adịghị ekwe ka nwaanyị nọdụ n'elu ndị Igbo na-ekwekwu sị na nwaanyị na-anọ nwoke n'elu na ọ na-eshi oke yes nwaanyị bido nọba like ya na ka ọ na-eteki control during sex ọ laikere anya ọ ya achọ ka ọ bụrụ ya na anọ on top stage ọ ya bụ anyị ji tinu a na ọ na-eshi oke ka nje ebe a chọrọ m ịbịa divert na n'ihe ọzọ so otu a ka ọ dị enwere ọtụtụ arụ ndị ọzọ anyị ga-etinye ọnụ maka ya bụ abụrụ ifu ọ ya juru akwụkwọ so ana m ewe ya nwa obere next week anyị abanye ihe gbasara allegation ibo mmadụ ebubo uche gị dịkwa ya o uche gị dịkwa ya o onye a mere ihe a mana ịdịrọ shọ ma ọ bụ onye a mere ya ka ọ bụ onye a emere ebe ị ga-enweta nke a bụ dịka onye echichi izu ohi dịka ndị ọzọ na ndị nze izu ohi mana aha ma bụ ndị ohi kịta yes ya ka m ji sị gị na ọzọ anụ ahụ kwuru na-echiri mmiri ahụ ọ bụrụ na eweghị mma ka daa n'ọkụ ka ahụ niile nze merụọ ma ama ọzọ ichiri echichi ga anyị ichiri onwe ihe maka na arụrụ a na batara n'echilechi hello okay okay na-ekwusi ike bros thank you very much for your good lecture. Thank you. So, I don't know that since now. Man, more than Nigeria. Yeah, we see Yoga. Man, you can attack more than Nigeria, but you could do it. So, yeah, or no, can almost with this or happily because of the cool man on their weather. And into another man and say that into another man, okay, well, so family support and the organ or somebody to know part of or try because of your own or part of you can organize. So, only the more can get that marriage. Okay.
na nwunye gị bi ịnụọ ya ibi obodo oyibo kpọrọ ya ọ hapụ ụmụ ise wee sị na nwoke iri dị ya ọ ga biko jee gwa ndị be ụnụ ka ha nara ego gị ọkwa ịnụrụ ihe m kwuru kpọọ ndị be ụnụ ka ha jee nara ngọ ekwuru n'isi ya simple ọ kpọrọ polisi chukwu n'ụlọ mkpọrọ ụlọ n'ihi ụlọ m rụrụ na Lagos ya na Chineke ebido atọ naanị ya ka ha sizie n'ụlọ so and now ndị ebe ha gbalịsiti ihe a na-eme ndị ebe ha kpọpụ ụlọ ha kpọpụ juru ihe nwoke ụlọ kasị so and now m na-ajụsi ka ihe ga-eme na sisi asụsụ ya. Okay. Ọkwa ị nwere ụmụnna? Yes, enwere m ụmụnna. Enwekwara ụmụnne gị nọ na be ya? Yes, enwere m ụmụnne. Ije ụmụnna gị kpọọ ha n'ekwentị chọọ onye bụ chairman ụmụnna gị ịgwa ụmụnne gị eje mitie chairman ụmụnna ịgwa ha na ụnụ chọrọ ije nara ngọ o nwere ike maka na ndị ọgọ gị ahụ ha adịghị arụrụ ana ijekwu ha ka ụnụ were ka ha nwee ike jụ ihe ụnụ ga-emezi bụ ụnụ ejekwuzie igwe obodo ha si na ụnụ bụ ndị dị otu a ndị dị otu a biko na kọmplen ụnụ nwetara igwe obodo ahụ ga-eziti ozi eje kpọọ ha den ọ bụzie na iruche igwe emegharị ha ụnụ ejezie na customary court na-akọpụ obodo ha request ya for that bride price customary court ahụ ga-edepụziri ha akwụkwọ kwa na enidiri ihe dị otu ma by then ụnụ egosi gị evidence na unu eje gị isi for that bride price ha ajụ and unu emit gị igwe ajụ customary ya ewetaziri ha information na ha weta that meanwhile ịchọkwa short form ya ụmụnne gị buru mmanya ha achọ akwụkwọ ube akwụkwọ ube na mmanya n'ime ebe a jedobe ya na the compound n'ọnụ ụzọ the compound onye ọbụla fụrụ ya amago n'ọnụ ihe ọ pụtara bụ ube mbere ozugbo ịchọzi ya bụ first step then ịgwabazie ha na ị need your bride price ha bidozi ime nke ọ ya dị otu a move otu igwe ma ọ bụ eze bịa ka ha mara amadị ama na ihe na action ị na-eteki inezi anya ọ bụrụ na igwe ada react fast then you move to that the customary court I think 21 days or what a return ọrọ ya ego ozugbo ozugbo. Simple. Biko amakwa m ihe a ya eme ụmụ nwaanyị ndị Igbo ihe a kịta will affect so many ladies ụfọdụ di ha nọzi aha di ha chọọ ka di ha debe ha ebe a mana aka nwekwa ndị bụ ezigbote mmadụ ọ nwekwanụ ka ọ dị amadị ihe na-ese o amadị ihe na-ese mana ọ nwekwa ike ịkpọ dis lady kịta ọkọkpọkwa nke amadị ihe na-ese nwee ihe a edozi na ndụ a I keep on hammering on it nwere ihe a na-eme ndozi ọ bụ ya ya emezi ka gị na di gị nwee okwe ịgbapụ gị agba ọ bụrụ na ị chọọzi dị marriage uche ya ngọ na ịmana gị na dị mana na-ada anụzi n'ịnụ ọrụ onwe gị kedu ụdị ihe bụ ya onwezi onye ya ekwe kịta ịkpọ nwunye ya kedu ihe a na-akọdịdị akọpụga ala ha n'isi abụdị gị biko donu mma akwụsị n'ebe a donu ihe na-akwụ ebe a na-abụ 1 I think I bido around 11 so ka m nwee ike je ngwa gwa m na ha dị m aṅụju so ọ bụrụ ya biko ihe anyị ji akọwa ọtụtụ ihe ndị a bụ ana m enye mmadụ personal number nsogbu dị just jee na my DM na through messenger write me or attend to me ebe a mba first number nke m weburu ya na ị na-etete dị na-afụ almost 200 and something missed call ọ na-affect my mental health biko write me na DM ana m agbani rarụcha ụra teta ana m asagbado question niile dị ebe ahụ
So biko ihe ndị ekwu okwu a bụ biko ka uche gị dị ya imegide ihe n'ụwa anụ ajọọ dị imekata ihe n'ụwa anụ ajọọ nwaanyị ịnwụgo gụọ onwe gị ọnwụ amaghị m ihe na-ese but if I'm tired of the marriage I will quit. Aga m apụ. Na nchịkọta ihe nji akọwa ihe bụ ọtụtụ arụ abụ mara na arụ na-efe na agbụrụ mgbe anyị ga-ebido ime uru arụ bara ị mara ihe ndị gboo ji asọ ya asọ ihe ndị gboo ji asọ ya life a ga na-abụ Sundays China kụzi ya Sundays ihe ndị gboo ji asọ arụ asọ bụ amara na agbụrụ gị nwere arụ ndị gboo ga-asọ maka na arụ ahụ na-eme ndị mmadụ a na-ebi ezigbote ndụ arụ ahụ ga-eme ndị mmadụ a na-ebi nnukwu ekeresi maka enwe onye ga-achọ ka agụnye ezinụlọ ya na ezinụlọ arụ dị enwere onye ga-agụchachọ ka agụnye ezinụlọ ya na agbụrụ a na-asọ asọ ije obodo ga-enwere agbụrụ aha aba ọkwa ifuru ohi ibu arụ ohi ji eme mmadụ ọ na-eme ama mmadụ echie yes ndị ebe nna nkịta ama m ndị gbasịrị agbụrụ abụ agbụrụ ohi ama ama and ị na-afụkwa ya na ụmụ anọkata ọtụwa mana taa agba ohi ya na-eme baptizim as long as na oji ego o so na ndị a ga-echi ọzọ ọkwa ebere oge kịta krismas eruo bido ọgọst kịta ndị igwe na ndị eze edebe leta achọkwa ndị na-echi ba ha ya echi 1 million 2 million eruo 20 biko ka m kwuo ya ebe a ụfọdụ n'ime uru chiche na enweghị ihe nna arụ I'm a designer ana m akwa na-azụ ahịa at my own leisure time ka m na-eji saga ihe nna asa yes and the data ka m na-eji saga ya then enweghị imecha aka si ya send ya gị ego ọjụba gị ọ no get on a time enwe m personal WhatsApp group ebe m na-enye nkụzi a na-akwụ ụgwọ registration ebe a Igbo cosmology ka m gwa gị agba ihe nke ewute nwoke a ngwa send ya nụ nọmba ya ọ yi send ya m nọmba nwunye gị onye kwekwa pik ma mkpọrọ ya gee ntị mara eji nwe krak kpa ha ana ọ krak gị especially nwaanyị nwere ana nke eji agbabara nwoke ọzọ ọ forget that marriage nwaanyị like kpa ha ana ihe dị mmiri ebe a bụ ebe uche eji na nchi ya azụ n'ihe mmiri a na-akwụ ụgwọ registration then ike for counseling nsị gị send yara m ego data enwere m fixed price ebe ị debere m ahụ debe gị na-akụ dị pisi na-emere onwe m ihe m na-emere data m ka m na-eji kpọrọ ijikwa uche emeghị so biko ọ bụrụ ya peji adịrọ monetize 100 and something thousand followers ekwe and sons nke ha dị I think 300 ọ nwanne onye aka ka monetize ya Facebook adịrọzi otu ọ dị ekwe and sons 300 ha kakwa last week nwanne onye aka ka monetize page so imekwa chekwa na ego Facebook ama m ihe m na-eme ama nkụzi klaasị Igbo cosmetology nke ụmụazị nwee nke ndị okenye for married for both ndị chebabe mmadụ ama akwụ ụgwọ ịchatị ya ma gwa nge niti admin je kwụọ ụgwọ ị na-echekwa na ego Facebook I no get time o so ofu ihe m na-agwadebe ebe a na mmechi ebe a bụ biko next ọzọ ga-abụ ihe gbasatara akwa oju mana ọ ga-abụ ndị widows ike nọ iburu ebido n'ebe a kpachapụrụ onwe gị anya ihe ị metere mgbe iyi akwa oju nwere ike ịkpọchiri n'ozu then otu gị na di gị si bi ma otu gị na nwunye gị sikwa wee bi nwee ike ibutere gị nsogbu mgbe ị na-eri ụjọ live right
ekwuru m ya na ị nwere ike ịnụ ajọ di nature mana di gị na-emewu ọ bụ ike dị ga adị eti gị ihe mana egwu nwoke na-eme mmadụ eme gị mental ịnụrụ di mana obi adịrọ gị mma like nwaanyị na-akọrọ m this afternoon Ogadozie Okonkwo chat ya m later nwaanyị na-agba gị this afternoon di nwoke enwere ihe ọ na-arụ mana 1 naira baa ya aka nwunye ya na-ebugharị ya mbugharị ndị osisi ego baa ya aka were jechi widow onye bụ that widow wee kpọọ the man wee ọ ga-ebụkwa mmadụ ezinụlọ ga-erijuba afọ even the widow ị na-akpọbata pie mana be wee kpọọ the widow si ya kedu ihe iji achọ okwu ma asị na gịnị mere si ya madam nwaanyị ahụ ogi mmiri ọkụ o ruru ya jide n'ụlọ ogwu were eme ihe ị na-abatakwu ma be the woman ma nwaanyị sicha ndị chebe anya nwaanyị ahụ ogi mmiri ọkụ ị ga-ayakata mmiri ọkụ ahụ ọ sị ma asị gị na nsị ahụ ihe ke gị na nwoke na-emeri ezuru nọ na matrimonial bed nwaanyị mmadụ ọ bụgodu ndị gboo na-ekuchi nwaanyị na nwaanyị ekuchiri ekuchi ada achọta nwoke na bie ebe ya na ezinụlọ ya bi ọ nwoke ekuchiri ekuchi na-abịa bed woman ọ bịa ọrụ ọrụ nna jụọ ụmụazị ese ekwuona m ya na onye ejighị ego ada ekuchi nwaanyị yes onye ejighị ego ada ekuchi nwaanyị ịma mme nwunye because he ga-enwe 2 families and the widow nke ikuchiri ekuchi cannot go and sleep with another man outside anajie and nke aka dị more dangerous because na di ya nwụrụ anwụ mana aka ya dị anakata echi asesara jekwu egwe konse the more warrior try away and the nwoke ahụ bido ime wee the man ama mmegbukwana ya mana another dangerous part of those widows ekuchi eku jee n'obodo gị ị ga-afụ ya nna ya ekwukịta nwoke ahụ ike nyere ya aka ha amụọ ọnwụ mgbe ụmụazị ahụ ga-abụzi mmadụ ọ chọọ ka ọ were ụmụazị ahụ kwafesie n'azụ nyama ga na-agbazi ụmụazị ahụ ihe ha ya enyesi datụmanụ bụ nna ha which is very bad mana mgbe di gị nwụrụ nwoke ahụ nyere gị aka buo ụmụ nyere gị aka zụọ ụmụ nyere gị aka hụlite ụmụazị then ụmụazị ahụ apụtazie bụrụ mmadụ n'obodo ha apụtazie nwee ego bụ ndị ọrụ na-egwu n'okwu ịma rapụzi ụmụazị aka ha netezie dị man anaghị etiwukwe go maka na ndị a na nwe oke ihe ike ndị a na ihe mara the man nwee ike ọmụghọ ọgaranya na bie mana ọ nwee ike nke ahụ ọ ga-agbụrụ widow nke ahụ nwee ike bụrụ nnukwute ọgaranya ezi den ịmụtazie nwa the man bịazie mụọ ọrụ gị mgbe na anya na ọ mụrụ gị ụmụ na-abụ n'azụ di o soro gị na-atụ ụmụazị ahụ eto nwezie ego ịkpafezi ụmụazị ahụ n'azụ ụmụazị ahụ ike kwutesi ka ejebụsị kọba mba n'ụlọ osisi madam nwetaghị ihe bụrụ sọsọ ba imekọ nwoke na nwaanyị ị ga-enekwa nwoke ahụ nka yes bụrụ so n'oriri maka inye aka zụ famili adị ọkwa isi otu a kọndishọn Naijiria nọ kịta mmadụ abịa ma omenala kpuchie gị nyere gị aka na-azụ ụmụazị echi niile o ruzie na nka mgbe o wele ha anya ka ihe pụọ ya ma ọ na ọ na-aya ahụ mgbe aka ihe chetara ya na nwekwa ka o si dịrị m madam nature nwetaghị do the right thing ọ ihe m na-akwụ na ya do the right thing ị mara ihe kwesịrị gị ị ga-eme nke iji bụrụ mmadụ mee ya ka ọ ya abụ enubi ikpe ala ikpe ma na aka gị n'ikpeazụ marakwa amara na amara emere ụmụada ahụ afịakwa ahụ ọha omenala
amara emere ụmụada ọha afịa ahụ ọha omenala gwomụrụ nze m ọzọ daalụ m biko agbalịa na 2 hours ka ọ dị